Onowu Igbo this, Onowu Igbo that. I forgot. Okay, you na di mkpi ma na-aga ya mụ. Ịghọtago? Abụrụ etu isi chọsịa ka ife niile ga-esi wee gaa n'ụwa. Ị na-aghọta? Okay. A lot men na buy. Ọ bụrụ na ibi na idea Igbo. Within that axis, you gotta be very careful with your surroundings. You gotta see anyike. Abana himself, didn't even Abana, you gotta be very careful, be vigilant. Abo ife di dia. Maka na ka isi pass message. Ajụọ ya ma emozukwa anya, ikwesị ịghọta why eji ajụ ya ma emozukwa anya. Maka na onye Igbo bụ science ka iji ekwu okwu before. Onye Igbo na-ege anya ya nwa ma na onwe ya na-ekwesị ịghọta anya ọ na-ene gị. That's our own education system. But it's so unfortunate na they are replace here with Western one. You know? Mana ihe dịnakwa anya efu na onye na-ada anụ ife na-ada ekwu okwu na-anagwakwu ya okwu through communications. Mgbe ụfọdụ need ọdụ ide emeri ya akụ na ka ọ wee ghọta. Ndị ọcha mere nke fa sign, agbara ya sign language. Sign language. Mana anyị nwasịrị a na-eme ọnụ nkịtị na-emepe ya nwa na-aghọta ya ma igbu ori ya n'iko ọ na-aghọta. I love that pattern of education nke ndị Igbo mgbe a. Nne gị nwere ike ọ na-ege anya ịmago na anya ọ na-ege gị si ebe a pụọ. Nna gị nwere ike ịnege anya gị si ebe a pụọ. O nwere anya a ga-ene gị mana ọ gị nọ n'ebe a ga-apụkwa na ịghọtago, and so on and so forth. So ọ bụrụ na atụgharị ilu ịghọta ife a na-ekwu. Mgbe ọ bụla a sị gị mụrụ anya mụrụsi anya ike ebe a ịghọtago mụrụ anya. So achọrọ m ka m bido n'ife Ebuka Obi kwuru. Yesterday was Sunday. Many people jaloka, many people ejero. Good. Ndị niile na-eje ụka ga-agwa gị their experience ma ọ bụ na fachi ikwu eziokwu. A ga-agwa gị na number of people, their turnout n'ụlọ ụka these days nọ on the decline. Ịghọtago? Ụlọ ụka ọ bụla ije kịta ị ga-afụ na ode ejuzi eju ka o si eju before. Ị ga-ene anya efu caliber of people na-abịa ụka kịta ọ dịghịzi ka o si adị. Ebuka Obi ka m nụrụ na vidiyo ya ka o kwu wee sị na ọ na-agwa ndị ụka ya na nwa obere oge na time is coming, oge bụ na ndị mmadụ ama na-ejezi ụka. No very few. Maka ọ na-asị ya na ndị a butela ụka, na ndị a butela anya ụka, ndị a butela anya ụka. Na dịtị na-agasago na befa before fe wee bute ya ebe a. So Ebuka Obi na-ekwu dị okwu mụ na-asị na nsogbu adịrọ. Na ife niile anwa zoro ezo na ọpụtaba gị ife. Because na ndị agha anyị na-agwa since fa na-akpọli anyị na-ekwu okwu. Aga m agwa na ife Fada Mbaka kwu because na mma ewepụtara unu vidiyo. Fada Mbaka si ndị ụka ya na adoration ground na si agbazina nkịtị ka ndị a na-ekele mụ na fa bụ nwa mmiri sofa na fa wabụkwa ndị mmiri wee si ndị ụka ịbụ nwa mmiri ụfọdụ etie yo eji m ụjọ wee kwe ndị adoration ground ụfọdụ kwetara ụfọdụ ekwetara ma na-enweghị na onye na-ekwu ọ chọọ ka the point ruo ọsịa ịbụ nwa mmiri asị onye ụka si bụkata nwa Jizọs wee ghọọ nwa mmiri. Aga m ewepụta vidiyo mmesịa live a mee dị vidiyo gosi unu Fada Mbaka agwaba na onye bụ nwa mmiri. Klem mezie na ahụ anyị niile ebu mmiri n'ụwa niile ebu mmiri this that na-ebu nwa mmiri. Mbaka igbu ya na-esere anyị na ndị a don't worry, vidiyo ha na m apụta
ihe na-ese bụ na anyị bụrụ ara nwa mmiri ha jụ si onye chi bụ nwa mmiri ya bụrụ anya bụrụ nwa mmiri ya na-ayọ ha ayịyọ ije gokịta agwa ha na ha bụ nwa mmiri. Nsogbu adịrọ mmebupụta na vidiyo ọ ka nye ndị a ebe a bụ ntụpe ya azụ m ga-enye were dị vidiyo mana afọ etu Mbaka si wee kwudi okwu ịghọtago. So ebe ọ bụ na ya nwa ekwetago maka ọ sị na any man of God ọ bụ na ajụrụ unu onwe problem na ha bụ nwa mmiri. Ọ na vidiyo ahụ mmegosi unu ka unu ga-anụ ife m gwara Mbaka concerning nwa mmiri. So now ha wee go nwayọọ nwayọọ na-ekweta ife a niile fa na-agbala ọsọ. Oge anyị gwara unu na ụka na ndị mmadụ ka na-eje n'ụlọ ụka abụrụ because of miracle na-eme dị ya. Ihe ji eje ebe a bụ na ụmụ anyị beta tin ha debere ma oche ha n'iru because ọ ga-enwe ife ichere mmadụ n'iru wee na-anapụ ya nka. That is the reason why na nsị enwere ike ịgba aka wee gbaa n'iru. Ọ bụrụ na o jiri arụ o jiri mamịrị ọ ga-ejiri ofu ife n'ife ndị ọcha ji sosidi nwee n'iwepụsị ụlọ ụka ahụ bụ na ị ga-egosi mmadụ reason ọ ga-eji wee tọrapụ onwe ya from hunger, poverty, deprivation, ibe ọbụla. So ewere ọrụ chefa n'iru tinyekwuo enye ego na ịda alụ ya free ana ịlụ akwụkwọ ọgwụ ụgwọ gị ozugbo ọ bụrụ salari ka ị na-alụ na-ewere ego ịlụta 3 hours na-ekwe ego 3 hours ya nke a ị na-eplay ị na-eshow na ego ole na onye na-arụ ọrụ a na akaụntụ hours ebe abụrụ nke osi ọgwụ ya nọ ka time iji banye ọrụ 8 a.m. sharp bido ọrụ ilugide ọrụ ahụ kụọ 6 p.m. alụsigo agbakọ ọnya 8 to 12 4 hours 4 to 6 ya 10 hours ka ịkụrụ ya. Ọ bụrụ na ego ego nwa mkpa agụrụte mkpa gị nye gị ị na-ana. So for the fact na-enye gị ị naruo n'ụlọ jidete mkpa temkpa ahụ ga-ezuru gị penta garị, penta beans, penta nka ịmago chikwasịkwa ụmụ ebe dị aṅa debe ifugo mkpa ogbolu egwa nwunye gosi ya na nsọ ndị na-abịa abịa na-eje ọrụ ebe a unu wee jee lụta tente mkpa ịgbakọ ọfụ na-adaghị nwaanyị na in fact ụmụ na-atọ tobutegoro mmadụ jekwa ebe na-aka akụkọ ịmalụ na fana atọ jekwa tente mkpa ọgba 50 ịkpa unu bubata mbọsị ụka onwere ife ga-eme na mbọsị ụka na ụlọ ejere ebe a na-anata ego. So ndị a practice bie for so this is the key in. Ọ webụ na Afrịka ebe a na onwere ebe anyị na-eje ọ bụ ebe a gbachisiri shọpụ niile gbachisie kechie ma afịa dị iche iche ije eme market ekechiri ịgbada ose ekechiri ije ọchanja ekechiri ịpụọ mkpọ ekechiri ikwuo obosi ekechiri ịpụta ọba ekechiri ebe ọbụla ije na nkechi ike ya agwụghị na ike agwụghị iwe lote na ka ije chọọ iru Chineke ọ dịka Chineke ozonarị gị iru ya nọọ ijezi ebe na iwe chọta ya ewere ụmụ okwu dị aṅa gbakọcha gị brain. Ị na-achọzi gwa m na ka ndị ọcha jụziri ịje ụka ichere ha aka na fa gbara Chukwu fa machifa na that's why ji wee sịkwa gị ebe a na anyị pụọ n'ụlọ ụka abụrụ na ya amụrọzi Chukwu anyị ma Chukwu mana o nwere ebe anyị na-agbakọji iche jee nọrọ n'ebe a ka a ga-agba elu anya afụ Chukwu ewezie anyị wee gọzie anyị no. Emegide rue na 2020 mgbe a nọ COVID-19 ife ahụ wee bụrụ universal university o tichiri ụwa niile lesson ebe a ka a nọ wee reset ya ụwa, reset ya ideology, reset ya the belief system, reset everything. First of all, o mere ka Christians, especially Nigerian Christians, water that you can stay the rest of your life ejego n'ụlọ ụka and ị ga-survive. Ife emegidekwuzi teknọlọji eme ka ọ dịrị gị izi iyetego na pastọ gaa ị na-agbaji mfu ebe nwere ike ịnọ otu a nsi nọrụ
n'ezikwa ife ahụ oge ezi on Sunday ihe niile a na-eje ụka ya ga-ebu nkwe fon a join ya na ife a na-eme so iwu abụrụ na ị ga-ejebe ebe niile ahụ alụsị ụlọ ụka na communities anyị anwa atọ ọnụ ife a niile to factories enwere enough land communities niile ahụ na-abịa ụka ebe a mekọ ego ọnụ tinye ofufe na that community ga na-enyefe ego the fortune of that community ga-echange faweli atọ ọnụ ya to ụfọdụ ya atọ ọnụ ya to oil mill atọ ọnụ ya to oil mill community atụ ego egota equipment ịghọtago egote equipment ọ bụrụ collective thing a na-azụta mmanụ a na-asụ mmanụ ebe si ebe a na-ebupụ mmanụ lucrative business onyegodo ndị obodo ahụ employment ịghọtago ọ na-eweta ihe ọfụ n'obodo because enyere fa vast land onwe ndị ahụ ndị enye more than 50 acres I dey tell you na more than 50 acres negodo anyị na Ọnịcha ịbụrụ ndị CMS bụrụ na Anglican nye Catholic Holy Trinity ebe a Holy Trinity dị na ọva anyị ebe ka i wee ghọta ọzara road a niile bụ ụka ka e nyere ya both DMGS gbago ma ebe a si ka esi nọ a dachisịrị ya ndị ụka ogbegbe nke ego na ego a na-agụrụ acres that community ibe a dị n'ime ya kwesị ịtọ ọnụ ya ọ bụrụ advantage ba na o nwezi ife a na-eje ebe a etu esi wee nye Facebook etu aka ndị ọcha si wee fe ha long ago nyefe ọkwa emegide mgbe a nọ ọrụ mgbe a ka what God cannot do does not exist bụ take advantage banye n'iru akwụkwọ ebe a o nwee chọọchị nwee ebe o nwee building kwa ebe a ka ọ na-ana aka nke ya na-agbala ego so you can hear the message anywhere ọ bụrụ na esiri ego Bible na ihe ekwe download Bible wrap ya na your phone ị na-agụchala ya ndị ụka ka ị wee bịa di ya ka ọ wee bụrụ na ebu stọncha na ebu mugu fasịn na iburu Bible n'aka gogosi that na made the proud of word of God mana ije ti ya na phone ọ dị ka ị na-ezo okwu Chineke ezo nekwe ndị na-aka na-eche ekeghị ka ibe ahụ iburu Bible n'aka na-akwụgharị n'ụzọ mana Bible a ga-aba na phone a ihe matara na ọkwa na-egụrụ ya ghọta onye ka ị na-agụrụ ya Ebuka Obi pụta wee gwa ha n'oge aga na mgbe a na-eme ihe chọọ na ọ bụrụ ikwue n'ihe egosi your doing ebe ọ bụ na ebe Ebuka bịa adịbazie economic to the truth bụ ime ka a na-ekweta na onwere ife bụ miracle na ịbịa na ị ga-enweta miracle mụnwa na-agwakwa gị miracle abụrụ mmadụ na-eme ya and onwe onye Chukwu ji eme miracle iche you cannot decide for Chukwu na gị na-ewepụtaziri onwe gị ka ọ bụrụ na ọhịa ka ị na-eme na Chukwu si n'aka gị wee na-eme ya asị I tell you o nwere ndị na-eme expect kịta na m ekwesịghị ịbịa chọọlụ ha ego na m ejeba since bụ ka fa ghọta na ọ da-adịgide etu a ka Chukwu si arụ ọrụ o nwere mgbe Chukwu mgbe na-abụ na anakọta na ndị artist na ndị abụ prophet mana ndị ahụ bụ akpọrọ prophet ya n'ime artist like ndị na-agụ egwu enwere ike ine ya anya ọ bụrụ onye bụ dreadlocks na-esekwa anwụrụ ọpas ya dị meseji na gị nwazi na-asụ onye ụka kọndemụrụ anwụrụ kọndemụ dreadlocks n'ibe a niile you can never acknowledge na onye abụ a prophet except ma ọ bụ pastọ ha ime ya acknowledge ife ndị emetụ ya aka abụdatị na nkụ dị na mba na-egalụ mba ndị ke na-achịkwa na enwezi prophet na Jamaica akwụrụ mecha kweta na Bob Marley bụ prophet oge Bob Marley kwuru egwu ọsị old pirates yes they rob I sold I to the merchant ships
minutes after they took I from the bottomless pit. But my hands was made strong by the hands of the Almighty. Never acknowledge the Almighty. We forward in this generation triumphantly. One of us on the won't you help to sing this song of freedom? 'Cause all I ever heard, redemption song, the songs of freedom. Emancipate yourselves from mental slavery. None but ourselves can free our minds. Have no fear for atomic energy, 'cause none of them can stop the time. How long shall they kill our prophets while we stand aside and look? Woo! Some say it's just a part of it. We've got to fulfill the book. Won't you help to sing? Now, he's a prophet. Prophet, everywhere. Nature can speak through someone. Now, ikunye ijebe ba ni na eche ka ihe ọma melu. All because of the concept available to you. You will believe no big. No ikunye welu ebe ni ona ka ifoma ga-emelu. Ọ bụzi a na-epụta asụmogbe ị na-enwere ọka ọra gị iwe na-aga n'ezi iwe ji amụọ your friend ifubesins ine friend gị anya fụ na onye agbalụ fresh o nwere ike ọ bụ ezigbo moto ọwaanyị na ọda gị na-ekene o were nọmbịa nye gị wee nọmbịa ị na-eme expect ka onye gị ego o nyere gị ego ị gaba ilue n'ụlọ ụka ijebe a na-ekpe ekpere believing God maka ị na onye anụ wee mere gị impress n'ụzọ ba inye gị ego nọ nọmba ijesi n'ụka a natakwa na-ebekwa ịkpọ that nọmba because n'ife ilu gịnị ka gịnị ya na-akpa ma ịma na chi na-enye ego enyego gị ego miracle greatest miracle bụ eji amụ this person makachi o nwere eji amụrụ onye a use contact mara na ihe a contact agbanyeghị na-emu ya mgbe ọ na-eto agbanyeghị na-emu ya papịa ịma this boy mgbe a mụrụ ya ife a contact banye ibi onye nso akpa nkata mitie enu ihe onye a na-eme bụ biznes ọ na-eme efu na ala anyị onwe gị na o nwere ike nsogbu ha agwụna o nwere ike biznes ọ si abụ n'osisi ka ọ na-ele mana ọ na-elepụ ọ dị enough nke nwa ilekpọ ife ị na-eme je join ya na-afịa osisi story ga-echenji. So miracle na-emere anyị every blessed day nọ na anyị adịghị take note of it. Nature na-ekwu okwu every moment. Anyị ncha niile bụ prophets. Yes. Keep the Bible na-agụ ere aghọta ihe ọ na-ekwu. Na Jeremiah ka Joel o nwee ebe okwu wee sị, in the last days I will pour my spirit upon all flesh. Your old ones shall dream dreams. Your young ones shall prophesy. Onegotai, are you not a young man? For you to prophesy, you are a prophet. It shows that we are all prophets. Oh God, say, touch not my anointed and do my prophet. You know, I am among those prophets. You shouldn't harm us. We prophesy. On man, he prophesy, yeah, man. We found about Omo Kachie. Yeri na suno Igbo anyị nwere na nka anyị mara Omo Kachie bụ ine ko ikpe na akachi ego ga na asụrụ gị ụzọ iwere ọkpa gị were ma ọnụ gị na-egburu na-eje mkpa gị. We are the prophets. We prophesy. If a buzo prophesy upon your life, it is chọọ ka ọ dị we follow ya up. If we na-eme expect from Chineke na-ewepụtalụ gị every blessed day, miracle na-eme every day. O nwere mbọsị ị na-eji echichi just call ịkpọ mmadụ onye etiri gị 5 kpa, tiri gị 10 kpa, tiri gị 100 kpa. O nwere miracle ụka ya. Mmadụ one ka ị nye ewe na-enye gị is a miracle.
Oprosi mgbe iji wee kunye je n'ụlọ ụka je donor. No. O nwere nke bụ na this situation gị tili onwe gị n'ime ya. Ife ga-akpọpụta gị n'ime this situation bụ simple sorry. Simple sorry etikwe gị ihe a na-eme iribekwa nri ka ị gbanalụ ụbịam gbanalụ ihe isi ike. Ị na-eme ka ị dị ka ịdịọ asị gị ya ayịyọ ị chọghị ya ayịyọ. Mana simple I'm sorry can save you a lot. Idebe arụ na ofe ezulugu nri na ofe ezulu mana ị nọ in lack. Many things adịrị ya. Ị na-eme ka Chineke ife anyị na-eje emebe bụ waste of time. I'm telling you. It's a waste of time. Ọ bụrụ etu a ka esi debe ya before. Na-aghụghọ oke ọchịchọ indoctrinate ndị mmadụ into believing na ị ga-abịarịrị a na-ebeba n'ime agba aka wee bịa. Ke ụdị akụkọ dị ya. Ihe niile ahụ edechara okọwalụ this concept. Ịjụrụ ya ajụ. Believe that. Yeah, believe. Ịmụ ka anyị na-ekwu ya. You believe, you believe, you believe. Anything Christianity or religion a na-eme ka ire believe. Na gị na-ekweta. And if ọ bụ na ekweta ebe efe ịmarọ, you can never believe something when you know it. You will never believe when you already know. So because you don't know, your ignorance gives you believe. If I can believe na my fortune ga-abụ mgbe eji bata n'ụlọ ụka kpee ekpere. No. I onye si na ndị nna anyị fa because na ife a na-afụ ndị Igbo kịta onto na ndị Igbo dị hard working na ndị Igbo welụ nke a na dị very smart or whatever. We did not learn it. We didn't learn it from nobody. We inherited it from ndị nna anyị fa because from childhood they were living it. It's a lifestyle. Onye ọbụla mana nna ya na-akọ ugbo, ụfọdụ mana nna fa na-azụ afịa na nna fa na-eme nka adịba nna anyị na-eme oge dui na-agadi ya ị na-afịa. Settlement nna gị ga-eme gị ma ọ bụrụ na nna gị na-azụ afịa bụ inye gị some part of shop ya ma onye gị ego ma ọ bụ ego ngwa ahịa. Ka anyị na-afụ what and Sons Limited. A na-eji that registration ọ bụrụ family business, family name. You can ọ na-arụ as franchise branch nke gị account number ga dị iche na-ebere onwe mana afọ abụọ afọ this even omemgbe oji and Sons Limited. So ọ bụrụ na otu a ShopRite dị na nna gị na-eme such thing operate, you can use that name mepekwa business elsewhere. Ewele ama n'unu. So that name alone kwụbara unu. Ọ bụrụ na nna gị na-azụ afọ ị ga-azụrụ ife a nna gị na-azụ. Ọ bụrụ na ị chọrọ ịzụ ife a nna gị na-azụ ị mepekwa another thing. If that no more reason ị ga-eji wee na-eje na believe God for something. No. So that very 2020 onye ọbụla nọ n'ụlọ nwere onye na-apụ ilu, onye ọbụla nọ n'ime ụlọ onwe onye aga ugwu, nwere onye aga ugwu. Chineke wosalụ gị iwe na ịbịara n'ụlọ ụka mba. Sure. So everybody was at home. Onye ọbụla nọ na-ekpekwalụ Chukwu ọ na-ekpelụ nke ọbụla onye na-ekpe ọ na-ekpe. Ekpegidere anọsi ife niile anọ. O nwere ife mere anyị anwụfụrụ. Ebe na ndị nwa sị na COVID na-egbu mmadụ ole ka o gbu n'ala Igbo o nwere. Okay. Ya gosi gị na ọ bụrụ na ijere n'ụlọ ụka ndị ama na like ife na-ekwu ogo pastors mana o nwere ife bụ reality. So mgbe anyị na-etichie it was a problem. Kita ọ bịabago from ndị ahụ ọnụ na-enekwasa anya va agwabago unu one na-ebu nwa mmiri. Reverend Father na-ebe na ife oyibo white, Reverend Sister ife oyibo white, Bishop gị na-eyi red. The same way from the dibia si eyi white na red. O nwekwa ihe dị iche. Anyị ga-erukwe to the point ebe ọ dị iche ka ị wee ghọta ife bụ monetization. Mgbe nsị gị na Christianity bụ monetization of spirituality. Ọ dị monetize ya.
ọ gazie n'ife eji ego eme na this ma that. Ịma na ịbịakwuo na omenala nwere ife fa kwekọrịta anya ya, like ife si ike, ife ga-eri isi mmadụ, ewere anụmanụ nye ya na edi anụmanụ kama ọ ga-eri isi mmadụ. A na-eme over the years, ọ na-eme ọ na-apụta wee kwetakwa na o nwere ka ihe na-adị orie isi mmadụ, because na Jizọs tinyelu ndụ ya na-abịa ihe o riri isi ya. A na-ekwu na sacrifice, ekwu na Jehova sacrifice na Jizọs, which means na-egburu mmadụ na the thing. Jizọs egburu ya egbu, so ọbara na-apụ. Mana ị ga-anụ today na ndị nna anyị fagburu mmadụ, ewegbuo ife dịka nwaada, ewegbuo ife dịka nke a. Ọ bụrụ anyị ma bụ ndị isi gbube elu, many families not even family gị nwa na-eme ife oppose, enwere ife a ga-agwa anyị family gị mee mgbe a ewepụ datin family kaala nọ today. O nwere sacrifices many families mee you don't know. If anyị na-agbaje kịta n'ebe Christian ka inu destroy ya family altar, destroy ya nka, destroy ya ọfọ nna unu, destroy ya nka, destroy ya nka. Many destroy their problem didn't end. Many destroyed their problem. Akpọrọ ndị ụka abịa busasị ame nka. Some of those family kịta na-ata afụfụ. So ife niile ahụ emere mgbe a efilu n'otu onye nọ ndụ kịta as na family unu enwere role as diọkpara ịbụ, as diọkpara o nwere role to play. Ọ bụrụ na ịma alụ that na even though na-ebu a Christian, na ọ bụrụ na onwe nwa si na family unu chi ịnụ di, anọ gị nwa bụ okenye, na ịma atụ dị mmanya, anybody tụọ dị mmanya, ọ bụrụ na ịma na nwere ike assign with such role chap, ma ọ bụrụ na ịma na ị ga-eme ife iji eme abụ na ịma na omenala ndị be unu na a ga-emeghe aka n'isi wee mee ya, maka na isi die ya sị na ịma atụ mmanya egelu si na your family chọrọ ịnụ di, anọ nke nwa bụ okenye, mana ị ga-eme onye ọbụla isi onye ọbụla nya mee the thing, which means kwa na onwe okwu dị they can go and settle it, and onwe any inheritance you may claim na ịbụ okenye for that nka ịghọtago. Mana ị na-ekweta na ụfọdụ ihe because na ịbụ okenye, then kweta na omenala completely, na omenala adịrọ bad. Enwere ike ikwuo biko na oluo na nke si bịa na-egburu na ọkọ ma na-emere ụnụ nke na nga adịrọ n'ime ịgwaghị ya hoha na ịnọ n'ime, then ịma na oke ọbụla pụtara na ifelo oyi etu a nsi gwa gị, otherwise ịma that ihe a bụ your role. O nwere ife iji bụ diọkpara, o nwere ife iji wee bụrụ okenye n'ala Igbo, you can rewrite it. Ị ga rewrite nwe ya na-echi ị na-akpọ isi ala, onwekwuru esi ji akpọba n'isi ala, a na-afụba ebe a na-akpọrọ isi alụsị isi ala, na ị na-agafe n'okwu mmụọ na ị ga-akwụsịrị kpọrọ isi ala, ụdị ife ahụ adịrọ. Na ọ bụrụ na ị jere na ịda eje ebe a na ị ga-anwụ ize lie. Ife anọ bụ onye na chie epụta na otu decide ya ka ị tụọ nzu ma ọnụ gọọ ọjị ma ọ mee anything, is up to you. Ị chọrọ ijeburu onwe gị ebe ị na-eje, ị ga-adịkwa ndụ. So eburuzie all these things bịa na-ebo ndị mmadụ n'isi, fa bịa fa ghọtasịrị ọfụma, a na-efoli ya nke na mmadụ na-afụ mmadụ ibie na onye abụ enemi, because na mmadụ gwara na ife abụ enemi. Enemi ise na-anụ si n'ala Igbo today, onye abụ enemi, ọ nọ n'ụka ka o bido. Na laita what kedu ife jikọrọ ife na ọchịchị a na-ekwu, o nwere ife jikọ fa abụọ, mana ọ nọ ịma na okwu a gbara aka. Mana ọ bụrụ na ị kọwaruli ya n'isi, some people no go understand that. You cannot take away darkness in your life, and neither will you take away light. In the absence of light, if there is darkness, so darkness adigo. Ọ dị etu a na-ekwu okwu na mgbanyụ ọkụ a kịta ebe a dị dark. Ifu na dark adigo before light. Amfa abụọ gara alụkọ.
onwere nke bụ enemy ibie a n'ime ndụ anyị ọ dịsị ona n'ime ndụ anyị ọ dị ona ọchịchị dị ya ife dịkwa ya ewepụ ife arụ ga-ajụgbu anyị n'oyi anyị anwụọ ọkụ na-enye ife ọkụ a na-esicha anyị mee ka njụrụ oyi apụọ ị na-anya fụ na iche ife ịnụ idiri ka ọ dị ọkụ ka i wee li nwee ya etu a ka ọ dị n'ime ndụ ya mana onye ụka sị na enwere ike jikọrọ ife na ọchịchị onye ala enemi etu a ka ọ dị ọ bụrụ na mụ na ga-ada emekọ ife anya ya anwụsị bikos isi ka ibe ezie na nke ga ịma aka mana abịa ebe a na-eme nke efu na ebe abụ your enemy ọ bụrụ your enemy rival abụrụ enmity rivalry abụrụ enmity you can try to prove your superiority yes so ị na-agba mbọ side nke gị na-agba mbọ side nke onye abụ n'ụwa na-aga aga ije na religion ha chọrọ ka nke ha bụrụ na onye abụ ejesi ọgwụ dasịrị na onye ọbụla na-ekweterọ na Jizọs na onye a ga-eje ọkụ mmụọ ebe ị ga-atagide afụta afọ ụwa ebe maka gịnị ka iji ekwu ụdị okwu a kedu garanti kedu assurance na ife ị na-ekwu bụ eziokwu edroshio why iji preach odefe a is enough ịkpọrọ police anyị kwesịrị ije nga for it which na Ebuka kwesịkwa egwu ọrụ n'onwe mgbe ọ ga-erue na iburu megafon kwuru n'ilo prichie polisi ga-akpụgụ ana onye ọbụla polisi kpụrụ bụ 24 hours ka ị nwere ọzọ highest na afọ ozi chance eme ya 48 hours ebupụghị court ilu eje fensi emaji iwe na-agwa maji na ihe ime bụ niile ezi mmadụ na ọ bụrụ na o folo Jizọs na ọ ga-anwụ a na-agwaghị na enwere freedom of association, freedom of religion, freedom of belief, freedom of nka mana ị na-agwa mmadụ na-agwa ya na ọ bụ na ọjụ iwere ndụ ya nye Jizọs na ndụ ya outside Christ bụ crisis. No, if you cannot give your life to Jesus, na ịnwụọ na ị ga-eje ebe ya taa afụ forever. You need to prove ya gosi evidence. Anaghị agba gị weta remote nye gị ka ịgba akpa m ka afịa ka igosi anyị ndị jere eje iwe gosi anyị vidio mana Jizọs na-asụ Igbo gosi anyị bụ vidio a anyị wee fụ mmadụ a na-agba ọkụ ka bụ mmadụ n'oyi anụ arụ ya n'ebe a bụ mmadụ ị ga-abịa pruvuo ka onye niile ana arụ ya dị na ebe a si wee bịa na your screen wee buru arụ a onye gbagburu ọkụ a ịma na ị ga-eje nga ana mgbe mmadụ ịtọ ịnọ ise ejenụ nga arụ ajụ na oyi ị na-anya na-efu na ị na-anya efudat na ndị na-eme dibịa epikiri mmadụ one ma one ebe niile ajụ oyi pastọ nke epikiri ụbọchị a ị ga na-epikiri aka abụọ na naanị ibe epikiri bishọp a bụ igbe aramara gotosi anara ndị mmadụ nwunye ha na-ekwu ibe na-abụrụ ife dị na this very Bible. Then pastors niile efuru na emesi arrest o nwere ndị nke akpọrọ ka fa bịa gosi miracle afa na-eme. O nwere ife bụ miracle ndị a na-akụziri ya mmadụ ọfụma. Anyị dons na-akụ egwu pụtara one day ya na ndị egwu ya ma ụmụazị na-akụli egwu. Anyị dons wee ifu ego anyị dons gụpụta wee na-emele ụmụazị bie nso na-ekiri anyị dons ife na afụgodo ogo one bụ love, ọzọ bụ appreciation. Mmadụ ime appreciate ife mmadụ mere na o ji obi ya niile na-eme ha ọ bụrụ God si ya mee ya ihe o ji eme ibe abụ na ọ na-abụ ọgbajuo n'olu oge ọ na-eru oge nwoke nọ na steji ọ ndị abụ na anyị dons a na-ewu ewu maka ọnwa ndị ya emelụ sign they know the pick up egwu ga-akpọ n'ala mana ime aka na ebu iri ya mgbe ịchọ ka ebutu olu ga-egwu ebutuo ya fa na-ata aka ị na-eti o wee mee na anyị dons pụ n'ọkụ ọfụ that na without these people my talent akaghali shine. I need mmadụ, I need people. So ndị a niile na-akụli egwu na-akwụsịgokwu nwa n'ọkụ o nwekwa nke pụrụ n'aka anyị dons na agụ ama agụzikwu ya because anyị dons egosigo ya is possible.
onwe mere aka ụka nke ahụ. Igbo how many people chọrọ ka ha na-akụrụ anyị dọnsị ewu? Igbo how many people chọrọ ka ha fụgodo anyị dọnsị anya ma ya na ndị a na-erikọ? Ọ etu a ka mere aka si eme. Some of them gbago ka ha si wee nweta the opportunity ịbata. Ụfọdụ bụ ndị believe na dream this guy. Let's come together and champion it. Mana ị ga-anọ ebe a nọ, a na-achọ ka ebi udo, ị chọghị ịnọdụ ya, ebe ị na-achọ ka ị jee n'ụlọ ụka ka e wee sịgụ nke a sịgụ nke ọzọ. You don't have sense. Agbaghị na onye nwelu sense adịghị eje ụka, iche na egwuregwu. That's why na ị ga-afụ opportunity ị na-ekiri. Ife gị bụ nwa agbọghọbịa ji wee gaba to your pastor ka ọ nenelu ụmụ onye a, ma God o mere approve ka onye anụbaghị bụ na inwe sense. You don't get sense. Nwoke na-achọ gị. Be serious. Ife ka mkpa bụ ka ije ka ekpere n'isi nwoke a. Ekpere a ka anyị ekpecha, Holy Spirit will reveal olu na amụ nwoke a buru ibu. Gwa gosi na nwoke a na-akakwa ajọ ọkwa ma na nwoke a ma ada eme. Holy Spirit agwaghị na nwoke a bụkwa ezi na ọ na-erukwa ajọ unyi, ọ na-asa ọnụ, o nwee body odor, o nwee sickness, o nwere nke a ma nke a. First thing first bụ eju onye genotype ya. Ọ gwaghị na ibe a genotype ya na ọ ga-amachi gị na ya isko go one. O nwee ife bụ finding gị nwa ga-eji aka gị find ya out. Ga-egodu ntị na-akụ aka ige ntị, nwoke akụọ n'aka gee ntị before pastor ihe pastor gị nidiri n'ime ya bụ ya gba ivering. Ọ bụghị ya ka ọ dịrị ịneta. Onye a dị demonic, ị ga-ama na ọ dị demonic, mana ọsọ anyị ka demons na-arụ ọrụ. Love good self can conquer many things. Ijebe ka ije jụta ese ihe niile ị ga-eje jụta ihe ọbụla ị ga-eje. Afọ nwa okorobịa Ebuka Obi na-ajụ ụmụ agbọghọbịa n'one ka ọ gbadogoro na Zion ground. The guy mere admit no 5. Ọ jụọ ya one ka ịlago. Ife a na-eme na mbụrụ anya onye ọbụla ọ dị n'ịntanetị. Ọ sị na mmadụ 3 ka ya lago. Na oge nna agwa ụnụ na agaghị si na-abịa ụka na ebe a bụrụ iru Jehova ka a na-achọta na nwaanyị ka a na-abịa ịchọ. Ọ bụrụ gwara m wọ na confirm okwu ya. Ebuka Obi si na nwa Zion abụrụ anụ oriri, ha ncha na-agagharị egwu nwa Zion abụrụ ndị nke onye ọtagbuchago bụ ndị nke ahụ bụ ụmụ Zion. Agwụ ndụ na-enwe sense. Ụbọchị ọbụla ị nwere sense pụọ dị ya. Ụbọchị ọbụla uche gị bịa isi kpakọ gị ọnụ na-eme anaghị na-eme nkọghị. Na nwa Zion na-abụ anụ oriri, onye na-agwa mgbada juru ihe niile abụ mgbada. Ihe niile efuru dị abụ mgbada throughout. Eji sensi ha nwa Zion na-abụrụ anụ oriri, onye abịago na-atagbukọ ka ọ kwetere ịtọ, nke a bụ ka ọ kweta ịtọ. Ọ ma na okwu eziokwu anyị abụ ya asọ ebe a onye a mfụ ka ekpere aka ọ dachi n'ọkpa elu. Onye abụ na onye nke a onye abụ onye ọhụụ na-agba ntọfe ịbụrụ n'ọkịrị nụba nwaanyị. Ọ dị nọ na nwaanyị nke agha bụ nwunye gị onye na ya anya ọfụma ilekwara ya n'ọnụ. Onye ka na-eme ka these girls na-afụgoro na ya bụ nwa ebi na-emere ha ihe Igbo na-agụ. Onye a na onye alaba nwaanyị na Zion, onye alazigote ịgba ya chacha nri ego onye ọsụ gbebe ọnụ egbebe. Ihe niile na-eje ụka nwekwa nke ya gbaghị eziokwu maka chi wọchị ya mgbe a na-ekpe ekpere. Ụfọdụ anyị ekwekwu bute the thing na ọrụ mgbe ahụ spine tongue. Ọ ma na okwu ihe ọ kọmitiri na brọda na ebe a ga-atụgharịsị ihe ka ma amacha iwudego dị ọbụla na iwudekwara ya ekpekwa ihe a na-ekpe. Ụmụ ihe niile dị n'ụlọ ka bụ original, ihe niile acha anyị na tru. Imagine ikwu ebe ị na-eme confession as choir master, ikwuo na this guy na-agụ egwu na gịnị ya lara ọtụ yesterday. Chọọchị agbasana so ya ekwekwu ruo mgbe Holy Spirit of God sit Lord forgive me. I have sinned. Ọ ga-agịrị ka ime bụ onye afa
kwuo na-eta na Agnes na ụnụ tara nya na ọgba gị isi na ịrachara ịsara efere. Ha na-ekwu ndị a dị very very economic to the truth. That's why you say that ị na-egbu oge mgbe m tolitere okorobịa ka m na-ọghọta na ihe abụ opportunity ebe ị ga-abịa chụrụ nwaanyị. Yes, ihe anọdụ ka ije klọb. Ihe dị iche bụ na ije na klọb nke a ije na klọb nke a ihe ọbụla a na-eme ebe a bụ rare bupụta omume ike, mana nke a bịa ịnọrọ under surveillance. Mmanya na-aṅụ na klọb, a na-enyekwa mmanya n'ụlọ ụka, asị na mmanya vine. Mmanya bụ mmanya a na-ewọchi, a na-enye mmanya anọ, a na-adị economical, nwa obere ya ga-enye gị ka ọ rapụ igbu egbu. Mana ebe na klọb reality bụ ego uzuo 5 bottles, nwanne sie ya ụyaka once a week, ọ bụ Friday ijeje gbachapụ n'ụketi, gbachapụ stress, gbachapụ egwu. Iburu nwa bụ na iburu ruo ịtagbuo onye ọfụma gịnị ya, maka ị na-arụ ọrụ ya ma na-arụ ọrụ ahụghị n'idiri ya, anụ arụ n'idiri anụ arụ ya n'idiri ya. O nwere ibe a na-aghọrịrị onwe unu ije laghọtụ na ije rie meat, almost the same thing. Ọ ndị be anyị na-eme this thing quiver nsị na ndị be anyị very archaic people, ndị afro ụzọ. A na-ekwu thank God is Friday, amụ ya bụ thank God is Friday, ekwucha n'okwu main market. Ị ga-eje ebe anwa, ị na-afụ na ndị mmadụ ada last. Ije ebe anwa ịṅụ alcohol, na-ege ntị. Saturday ejighị ya aṅụ mmanya, Sunday ejighị ya aṅụ mmanya, Monday ejighị ya aṅụ mmanya, Tuesday ọ Friday ka eji aṅụ mmanya. Ebe a ka ị ga-afụ friends, better friends ọfụ. Ihe ọbụla ichie on Friday a finish, Saturday na-akpụola, Saturday ihe etete ebe dịka 10. Ije eji mgbatịsị ahụ maka a na-arụ ọrụ Saturday. Ịgbatịsị ahụ onwe ihe iche idozi wọchị gị mebiri, ije eche ịkpụ afụ ọnụ ọgbọsị a ka ị ga-akpụ ya ilu ukukwe fine. Sunday ijeburu onwe gị ọrụ, ijebe ọrụ, ị arụ ọrụ Sunday ruo Monday ruo Tuesday ruo Wednesday ruo Thursday, after asị na first day of the week bụ Sunday eji arụ ọrụ. Na asị ahụ na God pụtara the first day zuo ike, asị na on the 7th day ka o zuru ike, so ị ga-ebido otu a na-agụ ya na ya nwazi na onwe ya. Kere na-ekwu on Sunday ijebe ọrụ, Monday Tuesday olukwe Friday ije, maka na Thursday ọ bagoghị aka on Thursday night, ọ Thursday ka o ji abata, o weta ha n'aka 11:59 ọ na-ebe onye na-ememe ya dị ndụ iwetago. Obe Friday ha na-agbasa ọrụ 3 o'clock agbasa ha n'ọrụ. Ogeneno so ịghọta ife a na-ekwu. Ije mee ya that day, mesịkwa ya ọ dịbakwa ada ama alcohol steady, ọ ya dịgidekwa ruo ụbọchị na ijekwa ọ bụrụ egwu ka ị na-agba igbo egwu, gbachapụ sweat, gbachapụsịa ibe a niile, isi efo, ibulu nwata. Ịtagbuo isi ga na ka ị na-enye sorry. Hello, anọ m live ya ka m ji drop call. Enyere m gị nọmba ya ụbọchị na m ga-adrọp obere oge na-arụ. So imesi ife a niile efu that na epụta on Sunday iwe ndị ọcha debere gị ka ọ dịrị gị izi, still you cannot learn. Gwa ngala na nwaanyị until ke ya na-etichi emezie dịtị na ọbịa dịzie ka gịnị, and ịma your mental health a ga-agwakwu gị ya. O nwere nwoke ya afọ n'ahịa ọta nwa ozugbo onwere onwe ya, o mego m ada dịpanshon onwego ndị na-ebe o mego pụtara idis dịchasịa week, ọ na-eme m nsọ ha mpaghasị mama eje ụka si azụdamada ejekwa na arụ adịrọ m otu oke ife mpa anyị ji elu n'obodo ọfụma pinchọ
apịnchọ na-achọ m na-abata oke ụgbọala kwụrụ tụgharịa na-ele dị nwa ala na-adapụte mụnwa ekwechiri igo na-eche ka mgba bụ oke ụgbọala ya pịasụ dị nwa ka mụnwa ghọrịa n'ihu mpa ya ekirija jewara mfe ya jewe ụka mgbe mpa ji abata mụnwa adịgo aja maka nwa bịa wee dasuru nwa wee subie ya agba chetazi na arụ adịdị msef anagodoro m ya aka na-atọ bifo a na-agbasa ụka mụ ericha na nwata na onwe ya ekenekwa ma o were obi aṅụrị ya na-apụ na-asị awanda mgbe nkọnji ji wemebe nwa ife bifo ndị a ji abata nna m adịgo hedi oge ndị abata okowasị m kee ka ime si ana m dị mma ọ sị na ọghọtago nwaanyị ji na-ejere ụka si aka gbugbo onwe m mụ na-eje na nnọọ ihe a dị mkpa ndị ụka na-akọchisi gị ntị na nke a bụ mmehie na nke a mmehie ihe niile mmehie ịgbakọkọtazie mmehie mgbe ụfọdụ nna ike na-ekwu esikwuzi nwa agbọghọbịa ha a na-atụ ha ụjọ ndị a na dọktọs bụ ofu ihe onwe dị iche dọktọs ga-emegide ihe eriwu nri ọbụla iche iri sef afụ maka iburu ya jee lab ndị a ga-emegụ laịfụ ha na-atụ gị egwu kịta enwere na HIV kọchisite onye ọbụla nọ Naịjirịa ntị HIV ebubutere gị list sịgị na ihe bụ HIV na Savana asịgị na ha dị millions egwuo distin kịta egwuru onwe ya achatị agha blọk onye egwu a na-atụ ọ dịka ife nwa na-ebutekwu ya n'ụzọ na the same people nwere ụjọ machisite onye ọbụla arụ nwoke nezie ya anya ibilive na ọkpasabago gị iko ọ dị ka ịla ọtụ ọ bụ ihe ọjọọ na nwekwa ihe mfụ dị n'ịla ọtụ ife egwu bụ ka iru oge ya ịkarịa 18 years raraba ya ego o nwere oge oyi ruo doga ya na ahụghị onidiri ya ya o nwere oge a na-anụtara mmadụ nwaanyị sef irube 15 years nne gị a na-agba gị na kpukwu nwaanyị a eje kpọtara ha ege ya ebe na amaghị mma ga-agbachido gị n'ụzọ sị gị tabịa ebe a na gị subie na ọ bụ asọ mamịrị ka eji ihe anyụ o nwere ihe ọzọ dị mkpa eji anyụ bara uru ụmụazị kịta apụtakwa n'anya fụ na esi ha onwego amabaghị isi na-agbaghị isi emekwa ka ha marakwa na ịmakwa isi bụkwa mmehie nwoke sikwa oke na ọ bụrụ na eti ya nọ nsogbu ka ya saa efere a na-asịkwa ọ na-asa efere Ebuka ji aka ya na-akọ ihe niile nwa nke iche ma hapụ mee nga asa na efere nga ama n'isi nga alakwu n'ala n'ọgịnịzi ka mmemme kọnji nwamgbe kama aya sịkwa na ore eburu nwaanyị jee burukwa ewu laba dị ewu anwụọ aya sịkwa ya dị egwu dị ewu eburu ewu bụ ihe ajịbọ eburu ewu na-abụgha na-asị ọbụla gburu ewu a ya eme ọnụ kedu ha ya emeke n'unu na ike hụrụ so dịka ọ na-eme admit na nwa obere oge na a ga-emechisi fancha ọ ka alụghị ụmụaka ịghọta na onwe ya bụ game over ọ dị ọrụ agwụgo ife ị ga-eji ya ama abụ ọkwa ife etu a Shoprite si wee pụọ na Naịjirịa ya bụ ihe eji ama na ọrụ agwụgo kọmpanị dị anya na-apụ ị ga-ama oge VW pụrụ na Naịjirịa ma mgbe VW pụrụ Renault pụọ Audi pụọ Mercedes pụọ ha nchara na anasịa ha nwezi ike inwesi outlet mana ọ gbadị factory ma ọ dị destiny n'ode onye ji ama na ọbụla ị na-anya n'ụlọ ụka na efu dat n'ogbe na o nwezi ya nke a na-emepe kịta efu na winner chapel ma ọ na-emepere ọ bụrụ redeem ihe ya afụsị bụ nke emepere before ọ bụrụ na ọ ka na-ejenereti ego a na-emepe mall mana ọ na-ejeneretizi ego a na-emepezi nke ọfụ ọ nọzila mmechi Ebuka na onwe ya so onye nke ya ka na-ebu ị na-anya fụ na o nwere chọọchị ogoro chọọchị ahụ na-agara ha ewele ọ bụrụ na ọ na-aga ha ga-anọ n'ọrụ na-akọmpiti mana ọ na-agazi ya nwazi na onwe ya na-eme ife ọ na-eme kịta ọ makwa na ọrụ agwụbago maka na nwa obere oge na ị ga-afụ ya na oje nụọ nwaanyị
na watch ana ọnụ kwara na nwaanyị the end nya kpata na ọchị ịnụ nwaanyị since ọnụ kwara na nwaanyị kpam kịta ji ọrụ agwụ. I dey tell you na ọ mere many people once ịnụ batara nwaanyị batara etu a iya iyo ụmụ agbọghọbịa niile na-afụ ebe anyị gaa na-afụsị ha anya ụfụ ebido yotago ndị ya eje ka a na-akọrọ madam a na-eje ka akọrọ madam maka madam fụ ka onye abịa ugboro ịbụ abụ o nwere ka esi gba egwu madam enebeghị anya afụ ka Ebuka bịa saịdị nsogbu ya ka Ebuka ji wee kwuo si na ọ bụgodị na ya ga-anụ na ya nụọ na ya nọ na Lagos na nwunye ya nọ na Abuja na ya ya n'ofu ebe ọ ma ihe ọ na-agbana ọma so si amasị n'ụmụ ebu all these things na-ebo gị n'isi na-eme ka ihe agwụna. Onwe eziokwu nọzi di a eziokwu bụ na Chukwu abụrụ mmadụ ọ mmụọ. Chukwu na-enyere onye ọbụla aka, onye ọ dabatara nke ya banye, ọ dabatalụ ọbanye ana o nwere ata ebe ọzọ ị ga-esi ya enweta mmiri akụ na-abụrụ ebe ahụ isi alụ. Yes, onye ga-apụtasị na ihe nwa mere ya bụ lesini na-achọ visa edina ya anaghị ugbo ịbụa nke ịtọ ka ijiri kliki ike na-echukwu na omere akụ na ebe adadị mmadụ ju ọ maka na ịnọdị a achọ ya ka mere akụ ji mee n'ogo tru visa. O nwe anụ ka onye na village bịa na-asị praise the Lord na ya nọ na bie na ewe were visa wee tiri ya na paspọtụ tụọrịa na emekwa paspọtụ si praise the Lord. Ọ dị impossible na visa ba na paspọtụ ọ bụ ihe enwegodo paspọtụ jee na embassy ma ọ na-enyere agent ya na kpali. That's the only way esi ya afụ visa n'ime kpali gị. O nwere ndị mere akụ na ọbụla nwere ike ime ya ka ọ dị ona ọ ya anyị na-alụ ka mere akụ si ya mere ma ọkwa n'ebe ị na-ejekarị ewesị na wongel apụta na-ekwu na ya nọ n'ụlọ ọya nwaanyị wee sị ya ka ha jee klọb ya sị ya na ya chọrọ ije ọsị ya ka aga ya bụ ihe o ji agwa ya ka aga. Ọ na-ajụ ya nwaanyị ọchọ ịkpọ ya nwoke ọsị ya mba mana aja ihe a na oge eji ego nọta ọsị ya mba na ọ dị eje na onwe ya ọzọ eme na klọb abụghị ije na klọb nwoke buru naba ọsị ya no nyasu ya digel wee kweta wee soli ya wee jee ewelue na klọb anọkata akpọ ọdụrime ozugbo a na-ebutu nkwụ ihe ọzọ afụzigbo ka a na-efe ego fafafafafa etu a ka digel si wee tụtụgide ego n'abalị ahụ wee tụ ụta 250,000 bụ ihe ọ tụtara saịdị ya. Wee natazie digel wee sị ya n'ihe mebụ na ị ga-eje ka ije kwụọ ụgwọ one self call. Iwe a na-enwezi onye nke a ofu ego ọ natara na aka ọ chọrọ ka ya jee were jee kwụọ ụgwọ ụlọ na ọ dị ka idebe ya n'ụlọ ma ike ọgwụ ya. Now gị nwazi ordinarily we understand kịta na ije klọb abụrụ ọsịsọ ka eje ka nwoke buru mmadụ maka na many girls na Lagos bụ ya ka a na-eme ịtụtụ ego na klọb. Ọ bụrụ na esi n'ịma na ọ na-eme ikwe na ego ụfọdụ tụta ka ha ji wee bido their life. Nwunye Obasanjo nwunye bụ prezidenti na-ekwu akara na biznes nwa nke a na ndị otie. O nwere onye na-eme popcorn na-eme snacks na biya onwe shop mana ọ na-asọplai na-enweta ego. Onye bụ ihe ọ jiri nwere ike tụta ego na ije eke ọbụla na ihe niile ọ na-eje na ọtụta na 600,000 o zuru iji wee goro some equipment ọ ga-eji wee na-eme ihe kiba na-akpụ ya ime snacks ma ọ bụrụ na ihe ọma anya na ọ chọrọ ịba uru. Efu ka Chineke si wee welu onye nka wee merụ dis ga emere akụ ọ pụọ pikite ego ji wee kwụọ ụgwọ ụlọ taa nwee ebe ọ nọrọ onwe ya. Miracle na-eme every blessed day no emu anya ka ihe ị na-achọ bụ miracle ị na-achọ ka o merụ. Many people na-eje n'ụlọ ụka onwe ihe a bụ n'obi nọ ihe a bụ miracle ahụ ọ na-achọ ka o mere ya.
Just an investigation. Many people don't even know what they want. I am Christians. You are believing God to meet you in your point of need. What do you need? Can you have at your age? No one say I can be your way. Can I be cholo? Can walk for? Nkana motutu igbapụ je ebe anyị na-arụ ọrụ ihe anọgide ebe a ọkụgụ 6 ma ga-emechi na 6 anyị mapụta ebe anyị tegzi ọkwa bọs ihe anọ n'ime ya bụ iji erubeghị ọkụ ọra 8 ị nakpuo ebe a na-afụdebe gị anya abụ sọsọ mbọsị ụka n'ụlọ ụka onye ka ị na-eblame? A reasonable guy no dey go there because of wedding ka iji nwa nọrọ today anọghị di. Shame. Ihe church kuzili. Do not equally be yoked with unbelievers. Na ihe na-akọghị. Maka na nwoke si na ama eme wedding n'ụlọ ụka ka iji wee sị na ịma anụ di. Kedu ụdị brain inwe? Kedu ụdị brain inwe? Brain ọkụkọ. Because of wedding. What is in a wedding? O nwere ndị wedding spend their more than 50 million naira na their wedding. The marriage no reach to rude 2 months ọ gasa. Wedding abro guarantee na ị ga-ebi a happy life. Kedu ihe dị special na wedding ahụ eme? Do ka nghọta ihe dị special maka na ebe onye Afrịka ka ị ga-eji kwụrụ ọtọ na-enwe 3 different weddings. Emere traditional ozu alụghị, emere church ozu alụghị, emekwuru court. Yeah. Kedu ihe ị na-echọ? This man ị na-enye condition, why not listen to him? Ndị a na-ada eje ụka ọ na-enwụrụ one mmadụ one ka efuru asịghị na ha nwụrụ no because na ha na-eje ụka ka ha ji wee nwụọ, ma ọ na-agbara eji ha da-aga because na ha eme wedding. Ka m gosi gị pastọs a na-ewede ka a mara nke ya na nwunye ya ka nọ. So if I have a determining factor, no. And what you want to do with your life? But say in Rudy, wearing a minaka, above no symbol of when I know is single. When I'm not Furiano, I'm not go near no good. After the Muslim, a year. In the China, a year. All the universal. Na afụkwara anaghị ring n'aka especially nke a amago n'elu godi onwe onye gịnị a na-akọ onwe ndị ị ga-afụ ọ bụ na wedding ring ha bụ n'isi aka ebe a maka ya ka iji wee nọrọ today nọọ di because of this thing ka parents ji wee deprive one their daughter ịnụ a man of their choice of her choice a man of her dream onye ọnwụ sutu ya na ya maka iyi na ọ bụrụ a Catholic. Because of the Catholic, he was in a magamano onya. Ginico Wagi, Nebo, Ezin, or Nebo Nka. Nabana Catholic, anyway. I want to brain wood, the brain azo. Azo Kabudu, one if you deprive one mother right here, okay, just engage your area today on a bap and the marriage. Check any one. It's in a joke. Today, give on in 1 up one, now 1 up one. Omo can never get an run na family ono kwajeria. And I chafoku. No one your father. You are nobody here. You will see happen go make a choice here. Eba ka ga teach ya, gini ka teach, kede ihe ma. Nke we teach le teach. Kedu ka iswe wale change your community? Kedu ihe ya teach you change? Even in that family is nyapata. And I this thing they like where is completely. When they back where you know they understand. No bulani is completely. Oh go elu anya afuba that na and ni na anya no kabo a waste. A waste.
every community kwesịrị ịbịa together now measure dị anyị ha mara ihe ọpụta divide anya mana ebe a ga-abụ industrial ife dị ona ka ọ wee baalụ community a anya amajos nọrụ in desolate na-waste ha wee nyere ya enye ha na-akụ ya ugbo ha kọcha ya onweghị ha na-return to the community nyere ana ha mesị anya ego niile akọta na the thing you no go see am they no go even use am support community nothing ha were ya na-ebiri ndụ ha some boys na onwe ha one plot of land ha nwere some communities ndị land grabbers ewesi go wee for ije n'afịa obodo ọ dịrị enough ije ebe a na-anọrọ onwe ndị ọcha na onwe ha can never live ihe paakị dị moto akwụghị ụgwọ ọ dị possible ịpaakị ya moto gị ọ na-agụ ya by hours ịlaik ya jee lahụ ụla mgbe ọ bụla ebe iburu moto gị agụọrụ gị for many hours ị nọtara ịkwụ ụgwọ ya enwere ana na-ewest every minute eji achụ ego every minute na akaụntụ ihe ọbụla na akaụntụ ya ka o ji dịka asị na ha ka anyị malụ ha ka anyị chịkọ anyị nọ na-ebegheri na anyị dị pụọ mana anadị a ga-eji wee mepụta ihe they no go use am atụ apụ dị a na-akpọ nkụ n'ọlụ dị a year upon year after year relinquish this thing back to the community. Let them use it. Can well change the situation of this community, because at the end of the day, on a boy down na community ebe is better. You know, check a big man of ya bute company. Why in a village I them together and kind well let's use it well. Nke we can use well to the advantage of that community. You watch to be ebe onwe gị na-contribute na-asịsasị na-enye ndị mmadụ false hope na-enwe iwe jebe ọga abọda na ihe ga-eme ebe ni kedu ka isi wee bọda oge na-abịa ebe did you bother? So why are you concerned about that side? You shouldn't be concerned. It doesn't matter. Anyị ebu anụ arụ ahụ eje di ya ị ga-abụ energy mmụọ ka ị ga-abụ ebe a so kedu ụdị energy ị ga-abụ onye na-condition your mind ka ị na-afụ ebe ọkụ ya agbaghị na ọkụ ya agbaghị. The only way ị ga-esi mee ọkụ escape ma ọ bụ na ọkụ dị eziokwu ma ọ bụ na ị na-eme ihe dị mma. So we should be more concerned about how anyị ga na-eme omume dị mma ka anyị na-eme ihe ọma. That's all. Ọ gwara ntị ya that day na onwe ndị ga-eji ya o dokwuru onye ọbụla anya na ndị ga-ejekwa ebe ka mma bụkwa ndị mere ihe dị mma. So ebe a ka ị kwesịrị ide focus, not where you go when you die. Whoever is saying that, has he been there? You have not gone there. No evidence here now. He not drive the point. That's why they have to spend money to preach this word. That's why they have to. Can even atalaufu, abunasa. Okay, abu the salvation no. Yeah. Every day happen here. Those on as why he bru last week and now we not many ana amaghị na-ekwu oziọma onye diri gịnị ka ị na-ezi family isi wee pụta udo dị ebe a ejire na family gị na ọ bụrụ na udo dị ya mana ị na-eje ka izie ndị mmadụ buru ụzọ jee reconcile one na your family kpọkọ ihe niile na family unu unite ha together afọ effort gị na ndị a ka ị ga-eje na family ha eji fence tiwasị everywhere onye ọbụla nọ na ahụ ya biko iko kwa dị onye ọbụla nọ na ahụ ya ka nọ na-esi n'elu nọ chọpụta o nwekwa ife ntị ka njụ o nwere opportunity ajụọ biko ke the last time ama m ka oge realize na ndị mmadụ adịghị emezi stew mbọsị oke na-anụ siu onekpo biko nwere ebe ka na anụ ụdị ya ka m na-abụ na onwekwa nnapụdo ya dị side a mbọsị oke oge bụ na n'oge were pụta mbọsị ụka a na-eghecha nke a na siu a na-eme stew ifere activities na odebe adị osikwa a na-erizikwa nke bụ so onye ọbụla buru ụzọ jee preach ihe a na be ha unite godo bụ unu ka unu dịgodo together
abụghị epụta n'ilo ọ na-amachagharị no na mgbe ajụọ isi na dị nne abụrụ for na nwere no for the dogs efu ụmụ rubbish ndị a na-aghado aka wee na-akọghị. Take away this book na wepụ this ideology n'ime ndị a enmity a na onye ọbụla na ibi adị together. Onye ọcha can never give you something that will unite gị na ndị bụ unu. Ịpụta na social media kịta na ikwu ezigbo okwu no comment, nobody will talk. Mana ọ dị ka design ebe a ka ọ bụrụ ebe a na-akụ asịrị na-agbasaga. Anọ from there a na-enwe disunity. Yotago onwe onye na ibie ga-adị na mma. Anọ nke a ka a na-promote ya. So ihe wetara that bụ ka enwe division among us. We can never agree together. Ya ka eji wee were Muslim push ya n'ugwu, were Christianity push ya to the south. Adị divided ozugbo. Ya kpatara today onye be anyị ịnọkọ wute onye Hausa ọ na-afụ ya ụfụ n'ahụ. Ka anyị nọrọ onwe anyị, ọ bụrụ ka esi eme ya. Canada anyị na-agba na-eje na ka anyị jee Canada. You know how many tribes who make up that Canada? How many languages ka a na-asụ dia na Canada? Mana ada akụ dị anyị ka a na-akọ dia. America nkọ. Everybody never have America. They are no kewa. They are doing their stuff. Or if focus on India and Asia. Onye Christian believe no nke ya bụ best. Onye Muslim believe no nke ya best. Napụ ndị a Quran, napụ ndị a this Bible na. Onye ọbụla abụrụ wa. Anyị nwegoro okwu ahịa na ọbụdị na ya setụlụ ya. Ihe ya na-agwa m na a na-asịghị mụ a na-asịghị na Jizọs sị. No. Ihe m kwuru gee ya. Nsị na nna m kwuru ya. You hold me accountable n'ife nna m mee. Ọ ya bụ reality. Ka ya bụ echi ikwu okwu next time ma ka o si ekwu okwu na the consequences. Na anyị bụ Africans believe na retribution. Ime ma imetara ịnara ụgwọ ya. Nwata ọbụla nzuzu agba ya na pịa anyị ịtalị. Okenye mee ndị okenye rie iwu. You no go scot free. Nwaanyị eme nke ọ ya eme obodo agbakọta enye ọpịpịa rurie m. Mana nke Jizọs a sị gbaghara ya na sị na mmehie adịghị na mgbaghara ya adị taa ọ mgbe ejikọ gheribi ya ka ba ji wee gasasị ya. Because they believe na a ga-agbaghara oge last nya ka eji wee na artichate mba a ga-agbaghekwala oge film ka ọ wee pass ya meseji do ndị ọzọ. Eme Jizọs kwụrụ ụgwọ onye ka ọ kwụrụ na o nwere ndị ọ kwụrụ ụgwọ that generation according to you. Ife a adịrọ kịta life na-ebi mgbe a na kịta abụrụ ofu. Ọ bụ mgbe ahụ o ji horse wee jee Jerusalem dịka eze a na-atọgbọsara ya ihe a n'ala. Ọ bụ kịta iburu moto mmadụ wee jee ije agba ime ewere ọ bụ ọka ha ya ka iyuzu ịha ya eburu ya n'ihi na-eje dịka eze. Ọ gaghị ahapụ eke mee arrest for stolen car. Ighọtago ifu na ebe anyị na-eje n'igbo ejezi ya anụ ụmụ jango niile a ka eji wee chụgharịbịa mgbe a o wee fim ihe ewepụta obi kirie ejighị sentiment kirie efukwa na ndị ọcha kara pasikwa some message dị iche from nke ị na-ekirikwa. Atrayịrị according to ife ime. Ọ bụrụ na atrayị ya Jizọs gaa mana atrayịrị ya emere ya accuse try ya case ya convict ya nye ya sentence according to ihe constitution kwuru. Mana ya afia maka na condition go mind go na bịa ka ọ nwụọla anyị this and that. Ebe ọ ka agba na Jizọs agbara na 30 iche na 30 ị maka esi wee onye ị ma ihe negotiate gide negotiate wee ka enye ya 10 ọsị mba na ọgba ewe emegide usi ka enye ya 15 with ụmụ ife ndị ọzọ dị sikwa ọbụkwa asị ego enyere ya ego nye ya na mesịa ya some offer ya nwa ajụ na ọ na-emegidezi agbagotago 30 ekwerugozie 30 with offer ndị ọzọ gasị ya nwere na ịma percentage ka a na-emefe niile maka ihe o ji ada ọbụla ọ bụ osisi ya nọ n'ọrụ a
He cannot execute the plan alone. Agwa mmadụ not involved na the ọrụ. Efuru ga-ewefu onye meku. Ebe a dị 12. Sisi ofu onye mee nna na wayo. Ọ ma na agụ Bible mgbe iji ya sense ga-agụ ya. Titanic iwu ọchịrị 1997 on thereabout. James Cameron. Ọ bụ mụnwa direct ya that movie. M ga-enyekwu a different interpretation. Nke anyị ji bụrụ mmadụ. Because that story etu esi wee bunyere ya na aka ịghọtara ya. Ebugharịkwa the story ya aghọtakwa ya that way. Enwe ebe a ga-enwe 12 men si Jesus ka asụsụ ofu onye plan ọ execute onye ọ dị possible. Ya aka ọ dị ya na ndị abịa. Ịmakwa ihe ị ga-eme wee je meet nwo ndị a. Oge anyị pụ ebe ka ị sịrị na-aga. Na-asị ha je egote nke a je ha kwadozi adịtị na-akwado. Ya nwere general the offer. Onye ha asa agbagharị ego confirm alert. Abịakwanụ nwoke amarago that na camp adịgo divided. Obido that night. Even before I call that party, I will go divided camp. Ya ka eji wee kụọ the thing. Eburie. Troops burie bụ ndị army. Roman army bụ ka esendịrị bịa buru ya. Abịa gbugbu ya. Ka ọ jee so ogbu ya. Onye ruru na nke gọvanọ, oyichara case bụ obere case. Oge Abiola trial such thing, declare onwe ya president. Etu akwa ka esi buru ya bụba ya n'ime. A ga-egbuzi Abiola, a ga-egbuzi ma ndị abịa megodu ku. Achị igbu ndị abịa before ibe anụ nwere alacha anwụọ. Iwetago. So now, ife ọbụla nwere price ị ga-akwụ. Ya ma art sigiri no art. Iwe na-abụ ijezi ekota story onye na-amarọ story na-akwụrụ ọtọ. Iwe buru faith ibukwasị ebe a. Egwu okite ịkpọ blood of Jesus. Imokwara sense. Ka obi si agwa na ịkpọ ha na blood of Jesus ihe nwe emebe. Emegide condition ọma ndị anyị na ị na-alahụ ụla nọrọ na nlọ n'abalị ihe mpido ihe a na-adakpọ mmadụ na ọ pido na gị kpọba blood of Jesus na ị ga-enwere onwe gị. Aya condition ọma ndị anyị. Apidogo ịnọrọkwa ebe a apidogo na-akpọghị gị nwaanyị eventually you go still free. You don't come to kill you. How long ka ọ ga-anọkwa? Ị gbachite nkịtị ọ ka ya apụkwa. A na-eme blood of Jesus. Mgbe iji wee mebe blood of Jesus a gịnị mego? A na-eme travel tie blood of Jesus kpechaa ekpere pụọ n'ụzọ moto enwe accident ihe niile nọ na ya nwụrụ anwụ. Plane na crash a na-eti blood of Jesus mmadụ ọ na crash mmadụ anwụọ. Ihe niile a na-eme ihe a bụ nonsense. Ị na-eme blood of Jesus. Susoro aba ya. Jesus ihe ọbụla Jesus a na-promote ihe ka o nwụrụ. No single game. Ọ bụ hunger ka ị na-akwado ịba ịkpọ blood of Jesus pụta. Eriri ya yo ritos ya. I like him Ebuka Obi gwara this thing. I like him no gwara here. Mana ọ na okwuchi eziokwu completely. Ebe nji wee na-afọ godi ya nwa bụ ụmụ miracle ọ na-edebe ahụ na ya na-eme miracle. Ọ ga miracle na-eme every day. It happens every day. O nwere ndị si n'aka m mata ndị mmadụ ha ji eri nri today. The miracle bụ na ha follow them. Mmadụ went to key in. Mmadụ na onye ọbụla bịara ya owe nwere ihe ọma ga-apụta na side ya. Ya kpatara onye a ji wee bịa ya owe. He place a value on every human. Ị ga-enwetarịrị something. O nwekwa onye ala kwalụ moto ya aka n'ụzọ. Onye ala kwarịa moto ya aka, ọ start ya moto ebe ọ nọ in danger. Onye ala puchuru ya moto aka, ọ start ya moto buru moto ya jewara. Chineke ji onye ala zọọ ọnya. A na aha akọ onye na-ene ya anya. Chineke na-emere onwe ya aha. Oge ọgbaji odoro efu nke a Chineke ji bụrụ Chineke. Ihe na-apụta ife.
akara aka ga-apụta ife ekwụsị ịda rely on anybody mana ọ dị more than enough to save your career. Ịdị more than enough ibi ndụ ọfụma. Whatever you will be, all the equipped inside of you the day ị na-abịa ụwa. Mma nkịtị mara ama ka open doors for you. Njọ nkịtị jọrọ ajọ ka open doors for you. Mgbe eji uwe zuo oke eme fim, eji eme fim uwe zuo oke ọsa ọkụ kwọ ọsara ọkụ bụrụ enwere name today. Mma ya nwe ebe ka ọ madebere ya so ọ jụrụ njọ ya ahụ mepere ụzọ. Mgbe Aki na pọpọ ha bidoro ime fim amana ọ ya atọ ụtọ mee the try nke ha agaba ihe niile pere mpe dịsị ka ha ewee masịtasịba wee mara so na they can even make money. Na mgbe anyị nwere Emanuela na kịta anyị nwere Ela ka i wee na-aghọta ife nna agwa gị. Emanuela ọ jụrụ njọ asị obere nwa mgbe ahụ mere no be by real face with this yo. That thing alone atọ ndị mmadụ ụtọ osi ebe a ghọrọ ọkụ mgbe ọ bụ Emanuela. Ọ na-akpa ndị mmadụ ụka ọchị ndị mmadụ anaghị ya anya. Today o si na Emanuela pụọ bụrụzie Ela na-eche iki ya. Ela na-eje na World Cup esira isefi. Ihe ahụ o ji bụrụ Emanuela apụzi ya ọ bụrụzie Ela. Mana Emanuela bubutere ya. Emanuela mepere ụzọ etu ahụ ọ dị. Kịta ọ ghọọ n'Ela. Onye mere ebe ọ na-anọrọ ana-agụ ya. Anyị nọkwa Javis ebido mebere anyị ife ozugbo o mitiri Pela Javis apụọ na Javis. Akụkọ a na-akọzi ego ayịkwa na ayị ya gbakwa nkwụ na agba nkwụ ihe na anyị ji marazi ya abụzi ihe dị ya. Ini edova mgbe ini na-etichabeghị ọ na-ewi o tolitezie mmadụ ọ jebe iru ike etu a ka ha dị si na ọkọ gredi mmadụ ya ka ihe a bụ akara aka ahụ kwalụrụ ụzọ ka ọzọ anọkọtasị na ya ji ichenji eze ya sisi o chenji chere eze ya da afụzi ya ka afa da agaghị na-eme n'ihu iru na ojeje chenji imi ya ka o jere je chenji imi o chenji chi imi site na ihe nwanyị ma nwa pụọ ọ bụzi a na-afụzi ya. So ihe ị ga-abụ adịgo n'ime gị izie kedu ihe ị na-agbagharị. O nwere onye kere gị na ya na onye a ka ihe si n'aka ya nweta ngozi. O nwere onye debere ụdị ya ọ ka isi gbaba ka esi ya arahụ na ya otu isi gbaba inwe dị zil zil a bụkwa na ihe dị iche. Zil a curiosity ọha mere ịdị iche. Oge a na-anya luxurious o nwere afọ ị ga na-anụ asị na nke a bụ ọka Chicago na nke a bụ obere Pampas na nke a bụ o nwesi afọ ị ga-anụsị ọ ka ha si wee gbaba zil nọ ha n'ime ka afọ ha ji wepụta. Ọ na-elodori na Lagos ọ na-emuva na-edere ya tiketi na Ọnịcha a na-agbara bụ tiketi na-agbanwe na driver maka ịma driver ịchọ na ịba ọ ka nọkwa Lagos mana ihe enwe ndidi a na-ede tiketi. Ọ na-ada abịa tọọ moto elodu jukwu eri ya moto ya ọ na-anakwa Lagos straight. Ihe onye na-eme ka ekwe na-akpụ ya mana enwekwa other drivers zil bụ ihe kredi dị iche a na-ebu ime. O nwere one guy mma na main market ebe a ihe ọ na-agba abụ ọchanja to main market ihe ọ na-anya bụ L300. Onye ọbụla na-achọ ka ọ bụ ọwụ ya ọ na-adịghị eru like this na-atọ ọnụ moto ejugo moto ahụ agba empty mana efrecha ya na-eku ụdị egwu ya na-akụ how neat moto ya dị ga-agụ ya n'abalị ya. Otu o si debe nke ọ dị iche na anyị make and that way. Anyị nwe ụfọdụ n'ime anyị bụ half baked. Ị na-eche ka miracle bịa ị na-achọ ka big man kpọọ ọgụ na fon mana ịseti onwe gị etu big man ya afụ
kedu ihe ị debere big man ahụ fụrụ ọ ga-eji wee were chọgharịba na miracle ụna amara miracle na-eme na ndụ na every day ị na-achọgharị miracle na-achọgharị miracle ka eke esi ya convince nwu mmadụ na ị ga-emenwu ife a. I'm sorry na onye a na-ekwu okwu ya nwere ike ịnụ datin na somebody kpọrọ m gwa m na onye idi onye ga-asaịn ya wee jụọ ya si ya agbamone ka inwe o nwere one single ka o nwere gwa ya na ọ dịrị enough ị ga-agụbanụ gụọ nwee ife dịka single ịnọgodo ise bụ na ịkpọ ọrịa onye ọ ga-esi anya ọsị mba ahụ egwu adịba bad o werekwa anada wan ọ dịka nke a ka mma ọ pịakwa ọzọ ọfụ na ebe onye a si ewepụta ebe abụrọ sampụl na onye a nwere ife enwe onye dị ịma na efe abụrọ sampụl na inwere enwe mgbe a ka ọ ga-ewe aka obi invest ya agwa the more you look the less you see. Ị ga-akwado ya ka nsị na onye si n'ọchị ije obodo oyibo na-asị brọda n'ọchị ije obodo oyibo ihe izi ị ga-abịa ya imego paspọtụ ọ bụ na o meba paspọtụ onye achọghị ime travel gụọ ya gụọ oge enwe paspọtụ ihe batazi ọtụ ọgwụ kpali ya ị na-afụgodu na ọ dịkwa ka ịdịkwa serious n'ihe ahụ ịfụ paspọtụ ịma na ọ dị serious oge enwe ihe idebelụ oge enwe chiga anyị na-ayọ n'ego sef ị na-achọ oge enwe ihe idebere chiga enwe na-akwagharị with the money kedu ihe idebere nwanne gị nye gị ego nwanne gị nye gị ego enyekwa gị ego ilabichie ya bikos na ịdịba serious onwebe ihe mgbe ị chọrọ ime antị ya gbakọta gị azụ ndị o nyere ya enye gị ebe ka itiri ya nke itiri eti gbadoro anya dị ya ijekwa ịkpọ ndị ya kpọ na-atụrụ ha that your brother don't want to help you ọchị enyere ya aka ọchị enyere ya gịnị ka ị chọrọ kedu ụdị enyemaka ị chọrọ tinye gị ego ka ị wee mee gịnị iwu bụ na a ga-enye gị ego kedu ihe ị chọrọ ime ọ fụrụ ya ka iche ime o nwere ike were ofu nọmba tụ abụrụ si gị kpọọ ya kpọọ dis nọmba ịkpọ ya gị gwa ya nọ ya nwanyere gị nọmba ịkpọ onye na-ekwesị ọdị ịkpọ n'ụwa ga ịkpọ ya eme ihe ọ dịrị gị izi today ịgba anụ onye agbụchi ịmarọ ikpebe ekpere nọ ndị a bụ ndị ya na-ekpe ekpere ogologo ndụ n'isi ya ma onye ahụ nyere ego that distance onwe nke abụ na ọhịa abụ na nwanne gị ahụ na obodo oyibo onwe anaghị abụ ihe ọ dị chi ọ na onye gị ego a na ị ga-survive 2 years later onwe họ a na-eru ebe ị na-ekonye akpa ebe aka gị ama n'elu ihe ị na-enwere knowledge about ịchọrọ ka otu ihu na mandalas ebe esi ya na-eku chiri ses ges were okay, it doesn't happen like that. Mmadụ ejigodu n'afịa bụ unu a chọrọgodo ofu shop na street mmadụ ejigodu ya 2 years ka afọ ihe imewuru a ga-eji wee wegota ha na Lagos wee mee ego maneja maka na ebia ebe nwanne wuro biznes ma agba agụ maneji na-ewe iwe o wee were mee maneja som ka ị na-alụ ụlọ wee were ihe niile nyefee nwanne gị a n'aka ọ lavichie ya na-eme ka o si dị ya mma ihe ọ na-alụ ọkpọ site manager ma ọkpọ dị injinia ọ bụ ego na-edi aga na-eri the money ogo lowest grade na-emega expect ka ị na-atụrụ nwanne ya nwoke asị maka ihe anya ukwu ya na stupidity ya ka o gbuo karịa maka na onye abata wee fụ ihe a na-arụrụ ya ana nke nwa na-alụ ya na-ewe iwe because na low budget ka iji ego nwe ji chọọ ka alụ ya nwanne ya nwoke wesịghị ya esi ka ike ọrịa efe nwanne ya na-eme ọ bụ na ị na-alaka ụmụnne na-abụ ọchụgharịbakwa ndị ọjọọ nọti ya ọchụgharịba bikos na ikwuru eziokwu ọ chọrọ ka igbuo karịa nke nya gị mechie ọnụ ka ọ na-eri nwanne ya ọjọba nwanne ya chọpụtazie echi kike ya out ya na-ekwu bụ ọkwa ọrụ onye na nwanne ya ọ na-arịa ya na onwe onye chọrọ ọnụ ka nwanne ya rite ka ịgwanụ ka mmadụ ga-esi wekpọ nwanne ya asị bịa bụrụ onye bụgoro akụ na-achọ ka nwanne ya dị oke na nwanne gị aha afa obodo anyị nọ n'ime ya
If onye dị serious ị ga-ama. If onye adịghị serious ị ga-ama na ọ dị serious. I dey tell you. Ihe ọbụla ị ga-abụ n'ụwa ị ga-abụ ya ma nọ enwere conditional clause na ife onye ga-abụ n'ụwa ka ọ ga-abụ mgbe ụfọdụ ọ bụ eziokwu ọ bụghị iwu bụ na ị ga-abụ ya. Ife onye ga-abụ ka ọ ga-abụ ma ọ gbado anya ịrapụ datin mebe ihe ọzọ inogo bụ datin mgbe eji realize ọ dịgologo late ndị kwesịrị ịbịalụ ihe nogo fi come because factory niile adịghị occupied. Ife a na-agwa na-abụ okwu ya bara gị uru that's obi adị mma eruo mgbe mmadụ ji ebie ndị ọzọ mebe mee nke gị mgbe a mee mgbe a dua ọ ga-aghọ gị afịa mee ya oge a ọ bụ moto gụgụ otu as I'm talking to you na n'ebe iche ịgba bụ RS 350 anaghị gị a were ya jee gori ya baya ọ ga-aba ya ịghọta onwe nọ n'ime nke ọ bụla ime n'ime gị a onye ka ị chere ime impres ọkwa onwe ka ị chere ime impres ka onwe onye na-emere ya onwe onye na-emere ya to reach your zenith ọkwa afọ ngịnwa ka ọfọ onye ọbụla is it not for you? Ịmara etu a gị na chiefs bụ ife anya na-enye gị obi aṅụrị na-eme ya mana ebe ahụ o si apụta eji na agwụ egwu gbadosi anya ike ebe a ọ gwara ntị adịghị na-eti ude na-etichi ya na-apịachi ya na oke ahụ eri ihe ịmụ anya isepụ anya ka ị were gaa ije megodu gaa mgbe ị ga-eji ya pụta dọst emene ya mgbe ị ga-eji ya pụta ndị ala awere naghị aja mgbe ị ga-eji ya pụta ndị okwu na ụka ndị ọchọnga na oke mebie naghị ya. Every day of C. Ronaldo's life on a training. Every day. Ọsịba ka agbapụta time je mee gaa nna 1 year ya achọba ọ mana ebe a na-eje etere aka ka o yuzuo time ya ọfụma ebe ahụ o si enweta ọ na-achụsi ike gbadosi anya ike ebe a ihe a ka anyị na-ekiri na bọọlụ na-ekiri na life mmadụ. Don't tell me about Jesus, tell me about C. Ronaldo. Kedu ka o si wee manage for 20 something years na nwoke kpatara ego ọ ka kwa no scandal asịba na nke a mere sibia ke property ofe diba ya eji mara ya from day one nwoke ka maintain ya aya jụọ ka anyị malife na-eme na bụ na onye anọ na onye a na-eme training gịnị ka ọ na-eri ihe ọ na-erigodu ihe tachara abụọ fọ ya nwa ọ na-eri proper meal ọ bụ ihe ọ bụla i nyere ya ọṅụṅụ ife a na-akpọ ya bụ discipline. All life onye a ka anyị ga na-amụ ọ bụ ha ihe ka akụkọ ya mere 2000 years ago. Ihe mana C. Ronaldo bụ sacrifice ọ na-afụ akwụna ya bụrụ na akwụna ji etie mana ọ refrain na ọrụ onwe ya anyị ga-amụ ya so na ọ dịrị na possible na onye a nwere ike ịnọ with ofu nwaanyị so not possible. We should learn his life. Ọ bụghị life Ebuka Obi na-adụnwe ofu nwaanyị oche na ọdịzi ọnụ ọnụ ọ bụghị ejere ajụ ndị mmadụ rara nwaanyị ọ na-eji isi dat ka ihe nwe ya nwunye gị na-eme nka onwe ihe ga-amụta di ya ọ si Ronaldo in on top of your game since you nwere ihe ọ na-enegara ka ya score 1000 goals ka ọ set ya rekọd ọ ihe ọ ji adị mma ka eset ya rekọd iset rekọd bụ ka ndị mmadụ fụ na ihe a dị ha impossible na ọ dị possible anọ mmadụ ga-eme ya ka ọ dị possible. So obegiri ya na Scott nwe 1000 goals or retire finally Emmanuel achieve gị efu na mmadụ kwa ka Mbappe mo Lamine Yamal ndị eji ka dị na side ha ga-esi ukwu ọnwụ ka ha mee ya ka ha break that record efu na dị mo ha na-eme ya efu na that culture of discipline ga-adịkwa so onwekwa ihe the next generation ga-amụta etu anyị mụtara ya n'aka C. Ronaldo. For many years, all Messi had on top of their games. And anytime happen at pitch, here the each and every people na a stake in this one, about game this one, fan and them madu ni see they go no why I go on. You are the modern day God, Ananya. God, okay, total God. Your supremacy, all the Kumba song.
What are you saying? Na-akọrọ m akụkọ onye nwa wee sịkwa nke a wee nye mmadụ azụ wee gaa ije n'elu mmiri. Ọ bụ aha agazi ije n'elu mmiri taa. O wee fi iyi n'ọkpa ya na-agụrụ onwe you no go sink. Nwee nke ya rigoro n'elu oburu na-agba speed n'elu mmiri ahụ. Ị na-akọrọ anyị na ọgara ije n'elu mmiri. Onwe dị special na ọgara ije n'elu mmiri. A na-aga ya taa mma agawu. O nwere m ga-eyiri na akwa na-egosi anyị mmadụ eyiri ọ na-aga ije n'elu mmiri. O nwere dị ya. O ji 2 loads of fish zụọ ndị mmadụ gị na-emezi onye ka na-ata azụ nwa. Ọ ga-anye mmadụ update na ya na-ekwu na abụ onye na-eweta update. A na-akọrọ akụkọ ndị tara azụ na ndị tara achịcha bred anyị jiri agbamnkwụ ihe a ga na-akọ. Ị ga-achọ ka ibiti rekọdụ Jizọs ma anyị ga ije n'elu mmiri ofe idiot eje na Bahari na South Africa nya ya ga ije daiba krokodil wale ya dị elu. Ichi ibiti rekọdụ ihe ya na-akụzi ndị mmadụ bụ na-esi Ronaldo, Hamilton nke Formula 1, Tiger Woods nke tennis, Serena Williams na Venus ụmụnne ya. Ịmago ị na-akụziri anyị ndị anụnwa bụ icon of this day. Mike Tyson, Holyfield, Anthony Joshua na-amakwa oke na. These are people anyị ga na-edekọrọ anya na-akọrọ anyị akụkọ ife na-adọrọ in existence. Kọrọ anyị ife dị kịta ka anyị were ya wee bie ndụ anyị. If this man can make it, we can equally make it. Those things you don't think is possible. Oh, when they are they possible today. Elon Musk can add an afia. Today an afia. Bruce the richest man. Huh? Oya bumpia. You know enough ampia before. Emoya bupapia. I know in Africa, or South Africa. Tiak everywhere. Network here. So na the best. Na banya. Can you go take here? Or Jesus nyere ya. Or so you don't want peace of mind now. Jena Saudi. Kefu ndị busie go. Jena the Arab world. Ebuka si ego. Ọ bụ Muhammad nke o ji abụ Jesus nyere ya. Ndị Arab bụ ha mbọ na-eme ya. Moro ha na nke anyị thank you Jesus. Ihe niile. Ana m gosi ụmụazị a na-etolite. Oge ebiri m na arrest. Ma ọ bụrụ oge na ije na court ije kọwa anya. Ị na-ebelieve na miracle. Mana miracle na-emere gị every day. Ị ka na-akwụ ya dị na-achọ miracle. Miracle a ka ị chọjiri na pastor alabago today. Some women na regret ihe o ji wee jee ebe in the first place. Na ọjịjị ahụ o jere expose ya to the man. O nwere pastor ị ga-eje ọcha amụọ gị. Ọcha amụọ gị. Ị ga-amụ gị ji gbasara ya ọba. Kọba akụkọ dị iche iche. Fụba nke a ọfụrụ nke a n'isi gị ọfụrụ nke a n'isi gị na ị ga-abịa ekpere. From ịbịa ụmụ ya kanseling na ọ na-abanye gị ime. Ife a ka ọ ga-emegide onwe ndị ọta gị. And ọ takwara anaghị ọ tabago. Once o register. And ị na-eji dị amakwa na people na afịa. People a afụgide ya one day agba gị ama di gị abịa nwude gị. You see? Ọ bụ ka isi je tinye onwe gị n'ihe dị aga. And some people bụ ọyịfa ga-eje tibara the first day ị ga-eje ịta mbọsị a ka a ga-enwude gị. Eke ka isi approve dị data. Then I could wee kwuo na ndị pastor na emefe dị na ọ bụrụ na na-agba body of Christ mgba. A na-agbago mgba na ejuo kedu ihe eji agbago mgba. O gosi na body of Christ ya na structure anya ọfụma. You don't expect people to fight. People ya agba mgba ma ọ bụrụ na ihe anụwa na-enyezi nsogbu na community. Ị na-akụzi ife na-agarọ. So people will fight. Si na na-agba the body of Christ mgba. Then ọ bụrụ na ị na-afụ na body of Christ na ferment trouble. Etiri the body su onye ọkụ nke ha pụọ. God has sent ọma na omega expire. Send the onye ọzọ. A ga-ebusi sword na. Ife ara imegharịa kịta achọ okpokoro oge na grenade ama otu a case. Anya a na-agbazi egbe. Igwe ego ije gori ya edebe.
mmadụ na-abụ ịtọ nye gị nsogbu ebe a wetara m green eweta ịtapụ isi tụ apụrụ onye ahụ ga aga ihe echenjiela ihe echenjigo. Israel nwa today na-agwakwu ndị Turkey na ha na-anụkwu ihe Turkey na-ekwu, mana ka ha gbakwa Turkey na fada atụkwafe ụjọ. O nwere ife Tupac kwuru, ọ sị any of you nigga from New York that wanna bring it, but here we ain't singing, we bringing drama. Am I what ya? Is one day onye ọbụla achọ onwe nke ọ na-emekarịcha ya weta ya na lemon na ga-etipia complete. Onwe nke ị na-eme ichi join dị ọgụ gị join ọdọ nwere na fa agbasi ike na fa nwere ife ote ka iji wee survive ha. Ihe anụ ka ekwukata gwaghị na fa nwere Jizọs. Mgbe ọbụla ọ ga-emepe ọnụ kwuo onye ebe a ka a ga-egbu ya ọnwụ ebe a na ka ọ confirm ọma na ndị isi ahịa ebe a machi ya kpatara ha na-ejicha bulletproof aga na-eji ya Jizọs abụrọ chiod ebe a bụ akụkọ nkịtị akọrọ. Ọ dịghị iche na mgbede de alụ ya kịta nyara akpa si agwụ n'ọfịa akụkọ ifo. God asendịkwazị na nke a ada arụzi ọrụ na-ada atụ ọnụ ya rinne, weta nke ọfụ nke a nagara na mmiri, weta nke ga-eji ọkpa na-aga n'ikuku. Anyị chọrọ ịfịa na a na-achọzi ka alụọ moto na-efe efe n'ikuku, onye ọbụla egorobe polisi ya amount checkpoint na-edistọbụ ịmara na ebe nke ara iti ebe a iji ebe nkenke onye nwa accident n'elu ha ọ daru ya na-eburu ya na ambulance jibuji ya si chọrọ anyị nke na-aga ije n'elu ya sendịkwa onye a mana ọ na-esendị nke ya bụ ekeshọn na onye ojii ka anyị wee nwee ike na-ege ya ntị. Esendị na onye ọcha na ndị ọcha na-aghọtacha ka o si dịrị anyị. Sendị onye ojii onye ọcha sendị alụ ndị ọcha nke ha sendị ala anyị nwe onye ojii. Ọ bịakwa ebe a kwuo nke ka ọ na-arụ anyị akụgbuo onye anyị egbuo onye. Ọ bịa ihe okweta na Igbo bugoro ejesi ọgwụ o mekwa ọnụ ya si na Igbo na-abụrụ anyị ọnụ anyị na-eburu ya ighọtago. Sendị ala anyị nke anyị dị shio sendị ya na-esendịrị anyị nzọpụta sacrifice na tohu mgbe ọ bụla ịbụ jealous God nke God ị na-ejealous ya ma ọ bụrụ na gị nwa abụ ejesi ọgwụ mgbe ọ bụla ị dị jealous onye kwu iwe wee ebe nke igbuo na ihe ọ na nna chukwu ekwekọna daalụ m ekwuchago m. Yes, if you could eziokwu in the next 100 years by then I ga say Jesus kedu ka esi na 100 years onwebe onye bitri the record. Ịma na ụwa ada agbago na ya ka eji eset record break the record. Ife o ji gba mma bụ onwekwa onye break the record in some years to come. Efukwa that na the greatness ka dịkwa. Ọ na-ama mma ka enwee challenge. Ọ na-ama mma ka enwee challenge. Otu onye tanwo 1000 goals kịta wee yọọ. If onye ga-apụta bụkwa na onye a ga-adị 45 years still n'elu goalkeeper ndị Cape Verde ahụ one ka ọ dị 41 ka 40 years. How many goalkeeper na art nwoke ya nwa na World Cup a ga-ekwechi ịgba n'elu ọ nọ n'elu ịgba na ọ nọ n'ala gwa na age is nothing but number. Ị ga-afụkwa goalkeeper ọzọ ga-atara ịkwa ka ya outshine onye a na next World Cup. I dey tell you na opportunity bịa gosi ife imenwu si Ronaldo egosi gị ife omenwu anyị na-enele anya as icon na-enele anya as idol maka ife ọbụ bụ idol maka ndị na-eje ụka na amụrụ meaning of idol do not have another idol. Ị ga-agwa m ụdị okwu a enwere different idols. Mụnwa bụ idol ka mgbe o nwere ndị na-look up me, o nwere ndị na-look up to me, ndị mbụ their idol. Gị nwazi na onwe ndị na-look up to you
ịbụkwa idol nyere ha ihe ị na-eme na-agbagharị ka isi edebe nri na this table for everybody. Ọ miracle ha oke ka isi eme ya n'ọchịchị Tinubu a ka na-eme stew na beru na-asụ jen na beru akpọ mitin pụta ị na-echenji akwa na-agba fuel. Hey, ọ ga-ebe ịbụ si to God, ịbụ si tọchọ. Tinubu emego ihe niile eme still ị na-agba fuel na gbafọ yo subsidy eru agha. You are idol. Ndị gbara aghọta ihe a na-ekwu ịgbara onwesi nsọ rekọd isetiri bụ na some family member go na try ka break here ịma sọbịa ụgwọ nna ha na-akwụ nwụrọ nnukwu mba ha nwụrụ ejiri efi kwe ya mbaba nwụọ kịta a na-ekwu na ọ bụ na enwetara efi nke eri na papa ya ama eji efi wee ogodi efi kwa that person kwasị anya gokwa nka kwa mpịa ọ setigo rekọd ibe a na-ekwere ọmụme o breki rekọd ịghọta a na-ebreki rekọd steeti. O nwere ndị ga-anọ n'akụ ọ dịkwa na etu ahụ afasị mba na ọ bụrụ na onye a menwuru ya na fa ya emenwu ya nna ahụ jee na mọchụarị ka ịfụsi ozu nọ dị a ọ ka esi akwa ụfọdụ anọ na 10 years na mọchụarị. O nwere ndị dịzi ka nkụ kwanna gbarọ njakịrị jee na mọchụarị na ilu efusi ozu e mere aba nọ agadi nwaanyị agadi nwoke afụ ego eji akwa ana ihe enyi ya ndị be ha ya ekweghị nye nwa nwaanyị until ime ihe niile dị n'omenala gbazi mọni adọrọ enwere ike onye ga-eme nwe ya sef nọ na nga kịta ịghọtago onye amụ ya dị mma nghọta ihe ndị ọzọ na-afụ. So ebe oge ọbụla efu n'ogbe ibi na ofu onye kpatara ego is a thing of a joy. O gosi na ego abatagokwa n'ogbe unu at least na-ekurukwe the tin n'ikuku is a miracle. Ihe ọbụla na-eme around you all the time is miracle. Ya nwezina nke ị na-eche iche ya nwezina nke ị na-eche inweta nwa onye si obodo oyibo gị na ya dị na mma is a miracle. Ọ na-ezeghị eze ọ na-asọ gị aka oyi ọ miracle. Ịma ihe ikuku ndụ a na-ekusagodo makwana nke a na-akọ egezina some people ntị ndị agha sị gịnị ba ọ ga-efe onye si obodo oyibo jee ya nso maka chi onye nwere ihe ya esi ya n'ọnụ pụta ga-abara gị uru go. Miracle na-eme everyday. Chibu webatara gị ofu onye si abroad nke na ya dịra mgbe ịkpọ ya na fon ọzọ ka ọdụ isi na ị na-achọ miracle ọzọ sisi onye ezugo ichenji your life ma ọ bụrụ na ịmụ anya nọ n'ebe akwụ were ibe na imepe ebe a na-aṅụ mmanya anọkọta mmadụ na-abụsi abroad bata abịa kpọnyere gị ọkpa ịgba ha na-ebugo celebrity na-ebe ego ihe na-ekwuzi okwu mgbe a ka ihe emewe ebe a ka imekwuo ya beautify ma ọ ka imekwuo ya expand. Miracle na-eme everyday. Siso onye o nwere ya agbakpọ ọnwụ na fon siso na kọl ya bata na fon is a great miracle. O so no nwere ofu big man oge m nọ na South Africa na-eme ihe m na-eme bọsị nọ ma na bụ bọsị Ifeanyị gbakpọ m na fon nsị ka ndị kwachi ọ bụrụ na onye nwa anyị kwucha ọsị m na akpọchigakwa m azụ ọ bịakwa akpọkwa m ege anya na-akpa nkata data nsị a na-amanye ka m bụzi esi na owere ebe ọzọ bụ anaeze emekwa one day kedu ka afọ ga ibe eto kpọọ m na fon nsị mbụ mụnwa ka ibe eto kpọọ na fon mụ bụ mmadụ na nọ na-ekwughere ihe na-afụ bụ onye na-ese anwụrụ big man a na-afụ material ire akọghị o nwere poverty a nwanne na be anyị poverty ga-eme gị for opportunity no go know. Poverty ga-eme gị na-eme nkọgheri na-eko eko no go know. Mana udo dị etu anyị si na-ekwu ya ka anyị ga-esi na-ekwu onye chọrọ ịmada ama onye amara ama o nwere nwaanyị ị ga-afụ ihe na-afụ bụ onye a ga-ala ala o nwere na-afụ nwaanyị a na-afụ ya na opportunity. I tell you
Sabinus nwere gị na ọfụrụ echuti ọfụ na nwa abụ ihe ọfụrụ ya sọ ya n'ala ala ọkpọrọ ya na-eme skit dị ga-emesiri gbapụo. Enwe nwaanyị ga-afụ ị na-aya ọtụ ọ ga-enye gị mana onwe esi ahapụgodo ọtụ a ka alụọ ọrụ dị ga weta talenti ya ewere ya alụba ọrụ ịgbala ego ya nwa agbala ego nke gị owe fụ nwaanyị a ihe na-afụ ụmụ onye a ga-ala ala ịlasịa ya ọ gaba onwezi uru ọ ya bara gị mana onye a kwesịrị na ọbịbịa ọbịa na ndụ gị sef ga-ebutegodo ego. Ụfọdụ ihe ekwekwanye ya n'ọkụ o mere pụọ echi ga-ebido nke ya nna ife ga-eme mgbe anyị godi nke a gị na ya nọ kịta lụgodunu as long as ị kpọtara ya na-agba ya n'ọkụ o nwere ike ọ bụrụ onye a ga-eme gị bụrụ mmadụ bikos ọ gabala ya kịta chances na gị na ya na-alụkọ steeti and ọ ga-recommend gị ịbụkwa part of her story but you know they see brother picture. Ọ mmadụ na asaịnụ mmadụ na kọmpani akwa nke Igbo na-eche ka a na-ekwu na na-eche nwa Igbo nya ka anyị na-ekwu na ụfọdụ ara akọ ka o si dị ha mma. O nwere onye ga-abịa na ndụ ị ga-enweta echichi n'aka ya mana influence ya ga-emepere gị ụzọ. Ya bụrụgodu na o nwere big man gị na ya na-ekwukọ ị ga-asaf before ba e nwere ike imegide ya mechi ya finally moto a na-ekwu o nwere ike buruzie ofu moto a setụl ọrụ n'ụlọ ọfụma. Ọ na-eme o nwere ike gị na ya mecha ọkwa Two-Face Mercy Pig ya na Kenis Music endịrị ọfụma mana emesizi na Two-Face emebe ihe ọ na-eme because Tom ihe ọ chọrọ. Ebe ka Blackface nọ, ebe ka Face Alone nọ, ofuke Face Alone bịa metụ nwa obere mana ọnwa nke elu onye ekwe na akara aka gị bụ akara aka gị ọ ka mmasị nyegodo platform wee go that platform na ịgbagote that platform alone ga-ekwu uchu as long as you will live out unless or not sample ka ị nwere. When oge m bịara na South Africa, I was even thinking na mmemme nwe ife ike a o nwere mbosi olu n'anya fụ ebe ya na-aga mgbe si my guy nna ife ị na-eme achọrọ m ka emu gosi m ya because all the man na onwe ife dị ka ọrụ aka inwe ọrụ aka ọ maka nyanwa bụ a phone technician. Ọ sị na ọ na-emekwa expect all this while ka m kwuo ya ma ebe ọ bụla m ekwuo ya n'udo ọ na-arụzi igwe ntị na-anọrọ na-ekiri ya ka o si elu uzu na-ata iti ma oge niile ọ dị m n'obi afụrụ m ya na ma bụ onye ọrụ aka na ma bụrụ ha ndị man mana mgbe a njiwa mụta ife a ọnya mere agụ egburo na South Africa as long as ọ bụzi na mụ ma alụ fonu o wee ga-abịa kịta ịrụchara ya fonu ọ sị gị na ya nwere fonu dị one na ndị ụlọ ọrịa nyere ya ma gịnị ka ya eme isi ya weta ya ka igolu ije na-egwuregwu obute katọn na-edetọ fonu obu ihe ejuzi ya sị ya na kọmpani ahụ enwesịrị fonu dị ebe a na-ada arụ ọrụ ọ sịghị yes na onwe ndị na-ada arụ ọrụ apakịcha ebe a isi olu ebe a ya na-ewetara gị ya ọ sịghị sirias na-aghọtakwa ọgaranya a na-abụ ebe ọ sịghị sirias isi ya na ebe abụọ sirias bụ are you serious ka ha bụ sirias isi ya yes I'm serious iche na egwuregwu echi ọ paakị ya buru bịa ịgba katọn ọkpa debe ya n'ahụ o nwekwara prize o nwere prize egoro ya nye ya sị ya na nke a jide na ọmana ya na ọjọọ ka ị were ya mesịa sampụl ka a mụrụ na alụ fon ebe a ọ bụba ichiri ụkpụrụ na-abịa ịtọ wee na cho glas ndị nke na-ekwupe fonu na ha enwere nke ekwupe ọ bụrụ na ọsọ batrị i were batrị tii ya onwuru ihe bara ndị bagha ọgara na South iri ndị ka nna akọrọ gị ya eti ya batrị onwuru iti nke a batrị onwuru iti nke a batrị onwuru o nwere nke ihe eweta chaja kwee ya test ya ịfụ na ọkụ a na-abịa n'ihe a ịfụ na charging system ya dịrọ mma iwepụ dị tin change system tinye ozugbo ọbịa
ụfọdụ bụ skrin ka ihe eti ya ọbịa o nwere fon ya ihe ejide n'aka ịpịa ya aka omegiri ịfụ na fon a dị on mana ọ display iwurezi opportunity anaghị ha na-ewetara gị ya ọ wetabazi elu gị ya iribego nri onye be ha ga-eku n'ikwe jee miti onye a n'ụzọ kwụsị ya n'ụzọ si ya na ihe ọ na-ewetara onye ya na-enye ya na ịga nye ego mụọ ya nna gba oge experience itibegokwu ya aka kọdobezi onye ahụ anya ọ ya kpatara na ịnọkọta elu na-agbagburu mmadụ na South ka m na-agwa gị na elu na-agbagburu mmadụ ihe na-enye ego opportunity onye nwe ebe ị nọ ka ihe a wee bịaba inwewu shop na South Africa na-achụ ego ọnwụ ụdị isi anya ga-adị ebe ị nọ gbọsị eke eri ka ihe ị na-eme gbọsị a kwụsị nke ihe ị na-eme ị na-agba oke moto ị na-eme nke ebe ibi gara n'ọnụ kedu ihe na-enye gị ego kedu ihe akọwa na ihe na-enye gị ego egwu uche ka a na-agba mana ụfọdụ no dey use this brain ya ka o ji afịaba arụ mgbe ụfọdụ ịkpakọta ego asị kpom na agbagbo n'ọnya ịghọtago so ụmụnne m ka anyị rapụ ịdọbịa too much a word is enough for the wise ebe a ka m chọrọ ka m draw the curtain. Thank you for your time, thank you for listening, thank you for the comments and the shares. Ndị nyere m gift na TikTok, thank you so much for the gift. YouTube, ekene m unu ncha niile for coming. Ndị nọkwa na Facebook, daalụ. Iwelụzia this message, olu gị ị ga-echi ya etụsa anya, ọ ga-ama mma rinne. Ọ ga-adị mma. O nwere nke ị ga-emelụ m, nwee nke m ga-emele, because the more ị na-share this thing, o nwere ndị obi dara mba ga-enweta the money fa na-spend n'ụlọ ụka ọ dị alarming. Mụnwa na-achọ ịgwafa na Chineke nọ n'eluigwe aha ga-adị very happy ịfụ na ha ji ego a enete ndị agụụ na-agụ ndị bi n'ilo na-eneta ha da n'ide ewe ego a na-eje ebe ni iche imere pastọ ihe mere ihe ọ bụrụ na God mandatiri mere ya nọ mmadụ ka ọ bụ mana ka agwaghị n'ọnụ ụlọ ụka ka ị ga na-eweta ya na ya akwụta iti so seed men iso seed bụ planting somebody, plant ya into somebody na seed ya ga germinate ndị ya kpọrọ ha nye ha life jee na motherless babies adopt them pop far from there nurture ya na nga inwe nka nurture ndị nna anyị fa na-eme ya before na my own lineage, my family tree. Onye nke bịara m ụwa, onye a mbụ kịta nwere ndị o si na-akpọbata nye ha life, nye ha anị nke tonite ọnụ ya nwaanyị live baa uru rather than ịhapụ ụfọdụ ọnwụ gburu ụfọdụ agụ gburu ha, ụfọdụ oyi tụgburu ha, ụfọdụ anụ dọgburu ha ebe a na-akwụgharị n'ọfịa. There are people you can give life so into somebody's life is better than ijebe ebe a na-akụ ụdị aka. Let that institution close down. Always in run ameta. I tell you. Thank you. Yeah.